ekwu ezinụlọ ihe mbụ ga-agba anyị n'obi ihe mbụ ga-abata anyị n'obi bụ na mbụ ọ dịghị mbụ nabata ọ m na-ekwu uwe ihe mbụ ga-abịa anyị n'obi kedu ụdị ezinụlọ enwere ezinụlọ m na-eche a ga-elekwasị anya wee nwee ike nweta ya dịka ogige ezi mmụta asụsụ Igbo a. Anyị nwere ezinụlọ nke ndị nne na nna, nwekwa ezinụlọ nke ndị ụka, ndị otu Kraịst maọbụ ekpemekpe ọbụla, nwekwa ezinụlọ nke obodo ka anyị neba anya na ha ịtọ ka anyị wee malụ etu ha nwere ike isi wee kwado wee mee nkụzi a dị mkpa ka asụsụ Igbo wee na-aga n'ihu. Anyị ga-eneba anya bụkwasị gịnị bụ ogige mmụta. Ogige mmụta bụ ebe a na-akụzi ihe ma ọ bụ ebe a na-akụnye akọ na uche n'ime mmadụ ma ọ bụ n'ụlọ akwụkwọ ma ọ bụ n'ụlọ ma ọ bụ n'obodo. Gịnị bụ asụsụ? Asụsụ bụ okwu e kwuru n'ọnụ ma ọ bụ dede nke mmadụ ga-eji wee zipụta ebumnobi ya ma ọ bụ ihe o bu n'uche nye onye ọzọ. Wee jụọ onwe anyị, gịnị bụ asụsụ Igbo? Asụsụ Igbo bụkwa ụzọ ndị Igbo si eji asụsụ ha were ezipụta ihe ha bụ n'obi. Na mbụ, kedu ebe asụsụ si amalite? Asụsụ na-amalite n'ezinụlọ mgbe a na-enye nwa ara. Ndị nne na-ebido n'oge na-asụrụ ụmụ ha asụsụ. Wee na-ekwu asụsụ Igbo a na-asụrụ ụmụaka ma a na-enye ha ara n'oge a. Anyị ma mgbe anyị pere mpe, nwata nne ya ọnụ n'ara, o tie ya kasị biko kwụsị nke a, nwata ya ele ya anya n'ihu, echi ọ gaghị emezi ọzọ. Mana ịsụkwara ya na bekee, you stop it, ọ nekwa anya n'ihu, mụtakwa you stop it. Ihe anyị na-ekwu bụ na ezinụlọ bụ ebe mmalite ihe kwesịrị ịbụ mmalite asụsụ. Ọ dị ndị nne na nna n'aka. Asụsụ bụ n'ezinụlọ ka ọ na-amalite. Ndị nne na nna bụ ndị ga-akụzi ya. Nwa Igbo amaghị asụ asụsụ Igbo bụ ọnụ ka esepụrụ ya nara. Ife ka 2010 page 56. Kedu ọrụ ndị nne na nna? Gwa ụmụaka okwu n'Igbo, kọrọ ha akụkọ n'Igbo, kụziere ha nkụzi ihe eserese n'Igbo dịka ihe eserese ese, ube, ọka, osisi ga ihe niile eserese edere n'Igbo, were ya wee na-ekụzi ya. Dịka ogige mmụta ahụ ebe kwesịrị na-akụnye mmadụ ihe, orie mperi nwata ahụ agaghị ama ihe a na-akọ. Aka niile aka ekpe ga-afị ahụ n'asụsụ ahụ. Gwa ha okwu n'Igbo, kọrọ ha akụkọ n'Igbo, gwa ha saa gị n'Igbo, zie ha ozi n'Igbo, ha nata ha zighachikwa gị n'Igbo. Ịpụ apụ abata, ịjụọ ha ajụjụ n'Igbo, sị ha gịnị mere mgbe m anọghị n'ụlọ a? Ha kọdara gị ya n'Igbo. Mgbe ọ na-akọzi, o tinye nke a dị esikwa ya nke a na-eke esi eme ma ọ na-eke esi eme ya. Abịa n'ụlọ ụka, ndị ụka kwesịrị inye aka dịka ezinụlọ ụlọ ụka ahụ kpebie na ha dị etu a ka e ga-eji n'aka ụka n'Igbo. Ọ dị adịkwa ụka ọbụla ewere akwụkwọ nsọ edere n'Igbo wee na-akụzi ihe n'oge nke ahụ. Ọ bụghị ụfọdụ nga ụlọ ụka mgbe ụfọdụ abatazi ebe anyị aka ụka Igbo ka nna ụkọchukwu maọbụ onye ngụpụta ebulitere anyị akwụkwọ nsọ edere na bekee na-agụrụ anyị ebe a na-aka ụka Igbo. Ọ bụrụ na ndị ụka ga-etinye asọmpi n'etiti ụmụaka na ndị ntorobịa, onye ga-agụ Baịbụl Igbo gụọ ya na-ataghịrị ọnụ, enye ihe onyinye, ụmụaka ga na-agba mbọ na-amụ asụsụ a. Ndị na-ekụzikwa ahụ ka a na-akpọ ma ndị nkụzi ụmụ akwụkwọ, ndị nkụzi ụmụnta, ma ndị catechist, ma ndị nkụzi ụka na-ekụzi ihe, agba mbọ weta akwụkwọ ejide abịchị dị Igbo
wee na-akụzi ihe ka akwadokwa ndị ụka ga na-akwado site n'etu ha nwere ike ụmụaka ọbụla ma nwata ọbụla chọrọ ịgụ Igbo na mahadum ndị ụka sị kedu ihe ọ chọrọ ka e nyere aka ka o wee mee nke ọha obodo n'otu aka ahụ ga-ewere asụsụ Igbo na-eme ọgbakọ ọ bụrụ ha fụchata ofu onye ọcha ha sụwa Bekee o nwere agbamakwụkwọ njere ofu ụbọchị maka na ofu onye ọcha bụ onye na-eso onye gbara akwụkwọ nke ndị Bekee na-akpa bridesmaid chairman gbanwee ozugbo sụwa Bekee onye isi oche gbanwee sụwa Bekee mgbe ọ kpọpụtara nsị nka nkọwa ihe maka achịcha Bekee wee sị onye isi oche ọ na-abụ maka nwata nwa agbọghọ ka iji gbanwee asụ anyị ndị nọ n'ebe a mụba anyị na-emegide asụ anyị ndị otu ka ọ dịkwa n'obodo ma ndị igwe obodo ma ndị niile nwelitere isi na-enye aka ka ha na-enye aka fụ na nwata ọbụla ọ masị ịgụ Igbo na mahadum na-akwado ihe si kwadie ka o jee gụọ ya ndị na-ede Igbo ede enyere ha aka nye ha ego nkwado ka e wee nwee ike na-ebipụta akwụkwọ Igbo ka o wepụta juo ebe niile dịka nke ndị ọzọ dị nke Bekee nke Yoruba na ndị ọzọ si na-akwadokwa ndị na-eme ejije n'Igbo ndị Nollywood ebidogo mebe ejije n'Igbo ọ bụrụ na ndị obodo ka nke a dịrị ga-akwadofa gọọmenti obodo gọọmenti steeti akwado ndị na-eme n'Igbo ezinụlọ ahụ akpọrọ ezinụlọ dịka obodo abụrụ ndị na-akwado ya bụ mmụta a na-enwe mmekpa ahụ dị iche iche asụsụ anyị na-ata afụ n'aka anyị otu ihe anaghị asụ Bekee anaghị asụ Igbo n'ebe kwesịrị ka a nọrọ sụọ ya amalụ ụmụaka iwu n'ụlọ akwụkwọ onye mekata sụọ Igbo ata ya afụ ịjụrụ nwata anya ka ọ nwere ihe ọ gaghị ama ya ndị ụka akpọta ndị ga na-asụgharị ha sụọ na Bekee asụgharị ya n'Igbo gịnị mezi ha sụọ n'Igbo ka asụgharịarị ndị ọzọ na Bekee nke ahụ ebu ụzọ kwanyere ugwu sụọ bụ nke ha na onwe ha chọrọ ka ọ bụrụ ma ọ bụ gwakọta asụsụ Igbo na Bekee mgbe a na-asị ya n'ụlọ ụka ndị ụka na-egbu anyị egbu okwu nke a abịa n'ebe a na-abụ abụ olu ọma anọkọtaza n'ụka asị na Igbo ka a na-asụsụ na Bekee ihe m na-ekwu bụ na ezinụlọ atọ a ezinụlọ nne m ezinụlọ obodo ga-agba mbọ mara na ha bụ ogige ebe a ga-amụta kụnye nkụzi akọnuche asụ Igbo n'ime ụmụaka na ndị na-etolite etolite. Ndewo. Anyị agụgo ihe ọkammụta Ọgọchukwu n'uhuruchi ya. Biko unu eweli iwe n'ihi otu esi wee bido dịka na ọ dị m ọsịsọ ihe niile nwere usoro esi eme gbaghara unu mgbe onwe na-asị ka mkpọlite onye nkwado emume a mmemme a ka ọ kọwatara anyị ebumnobi eji wee bido ọgbakọ ọ kọwasịzịa anyị wee kpọlitekwa ndị ọzọ na-eso anyị. Daalụ. Onye isi anyị ka ọ ji ịnọkwa ya. Ọ dị nka igwe ịntanetị atụpụla nwa amadi a na-akpọ Bismarck Ọjị, so gawa n'iru. Ewo ka anyị na-aga n'ihu were mgbe biko ka anyị na-aga n'iru biko mkpọlite His Royal Highness Igwe Ambassador ọkwụsị anyị nọrọ LOC Agụbụzụ onye isi oche ndị eze ọdịnala Enugu steeti ọnọkwa ya ahụghị m aha ya ebe a ka ọnwa ahụ ọzọ o ji nọrọ.
ka anyị kpọlite biko Oriakụ ka a na-ayọ ntụkọ ọgụ pila n'onwe ya onye nhazi pila Igbo language Baltimore, Maryland, USA. Ahụrụ m ya ka ọ nọ biko ka ọ kọrọ anyị ihe o ji wee nọdụ na mgbede a. Daalụnụ. Pila Oriakụ ka a na-ayọ ntụkọ ọgụ. Ọ nọkwa ya? Ọ nyamara anaghị n'ihe ọ na-ekwu. Ọmụta. Ọmụta Ọ na muto. Send a message. Say another n'ihe ọ na-ekwu. Okay. Mana na-anụ ihe nwa ya na-ekwu. Pila ikwube batago. Ọ kpọchikwela onwe ya ọzọ n'anya ọ kpọpe gị. Mana ana m ekwu okwu unu ada n'ihe m na-ekwu. Anyị anaghị anụ ka anyị n'ụwa. Ihe m na-ekwu. Anụwa gị ife na-ekwu. O tego na nkwubele okwu. Gbaghara anyị o. Anyị anaghị anụ. Asị m ndị Igbo ekene m unu. Daalụ. Ewo no, ọ ga-adịla Igbo mma nke onye chiri ya zere. Asị m onye ọbụla mba ọganiru ọgbakọ niile, ọgbakọ ọbụla na-enye Igbo nsọpụrụ, ọ ga-adịlụ ha mma. Anyị nọ ebe a, ebe onye ọbụla nọ, ana m akpụ ya nsenya. Onye ọbụla na-esenya n'Igbo, onye ọbụla na-eme ntụga n'Igbo. Ihe bụ nsogbu anyị bụ na anyị bụ ndị Igbo ada elecha n'Igbo. Onye a bụ nsogbu anyị. Nsogbu anyị bụ na anyị kpọrọ Igbo ọkwali. Mgbe m nọ Nsụka, anyị nọ na ụlọ nke a na-akpọ Mary Slessor. Mana mgbe nke anyị na-elecha n'Igbo site na mahadum ruo na mahadum ọzọ. Anyị na-esi n'ụlọ akwụkwọ Nsụka kelee ekike Igbo. Ndị kaịta na-agba ọfala, ụmụ nwoke anyị na-agba ọfala. Anyị ji kesịa, anyị na-elecha n'Igbo. So ife kpatara ya bụ nọọ ndị Igbo jụ na ha na-agọzi agọ na fa abụrụ ndị Igbo. Kedu ihe bụ na Chukwu goziri anyị n'asụsụ amụpụtara anyị na ya, ihere wee na-emezi anyị. Ịbata n'obodo dị iche iche, ndị Igbo kara aka. Ịga n'ọrụ ọbụla na-eme ọfụma, ị ga-afụnata onye Igbo. And onye Igbo ahụ bụ onye na-eji ụlọ ọrụ a, bụ onye na-eme na ụlọ ọrụ a na-enwe aṅụrị, na-eme na ụlọ ọrụ a na-aga n'iru. Ọ isi echiche onye Igbo. Mana fa ga-ewelụzi anyị tinye n'okpuru, wee welụzie uche anyị wee na-alụ ọrụ. Mana etu ndị Igbo si wee were onwe ha. Mana ọ bụrụ na anyị
esenie otu Chukwu si wee nye anyị ike. O nwere ndị ga-akwụ anyị n'ụzọ, o nwere ndị ga-anọchiri anyị ebe ọbụla. Ihe anyị ga-eme anyị niile, ma nne ma nna, ọ ga-esite n'ezinụlọ wee malite wee gbasaba. Na anyị nwebụ ndị nne na nna ga-akpọ Igbo ihe. Kedu ka anyị ga-esi wee kpọọ Igbo ihe? Anyị ga na-asụ Igbo anyị. Ịpụta n'ebe a anyị bi, o nwere ka onye ọcha ya arapụ asụsụ ya bịa sụba asụsụ Igbo. Jụọ onwe gị, jụọ onwe gị, ebe ọ bụla ịfụ na onye ọcha ọ ga-asụ asụsụ gị ma gị nwa na-asụ nke ya? Jụọ onwe gị ajụjụ a. Ọ kwesịrị ka anyị niile bụ ndị Igbo na-elecha n'Igbo. Wepụta onwe gị, sitegodu na gị nwa. Mgbe ị na-eme ị na-esenya n'Igbo, na-elecha, na-egoli n'Igbo, onye fụ gị ọ sị kedu ife na-elechado nwa? Ịgwa ya sị ya na ihe na-elecha gị bụ na Chukwu nyere gị asụsụ nke iji karị ndị ọzọ. Ndị obodo ọzọ, ndị China, unu afụtunugo ha ka ha sụrụ Igbo ma ọ sụọ asụsụ obodo ọzọ? Ọ be ha ka ha ma. Ebe ọbụla ịfụ na ha, ma ha na-eme mbọ, ma ha na-akpa isi, ma ha na-eme ihe ọbụla, jee n'ụlọ ọrụ ha, ha na-asụ be ha. Ihe kpatara nọ na Igbo na-ana azụ bụ na nne na nna were Igbo anyị wefee ya n'akụkụ, wefee ya n'azụ. Lee n'ụlọ ọgbakọ Igbo na ndị Igbo mepere amaozi. Ihe ị ga-ahụ na amaozi ahụ bụ oyibo. Ị gaa n'ụlọ akwụkwọ Igbo eji mara Igbo, anaghị akụzi Igbo. Ị gaa n'ụlọ ụbọchị anyị natara na anyị nata ụlọ, ụmụaka niile nne kenefa kedụnụ, hai, panasị m hai, nsịfa na-ekwe na anya ọka Igbo anyị nwesi mebi. Ụmụaka anyị kpọ wee nata bụzi ndị na-asụrụ ha Igbo, na-aghọta Igbo. Nsogbu dị. Anyị ga-ebido ọnya ka m ji wee sị ọgbakọ ọbụla nọ n'Igbo. Anyị dị ọgbakọ puku ise, isaa, ọgụ. Ndị ọbụla bido ya n'ọgbakọ ọbụla unu asụsụ n'oyibo. Ọgbakọ Igbo ọbụla unu asụsụ na obodo ọzọ, sụba n'ala Igbo, sụba n'Igbo. Anyị ga-ebidogodu be anyị wee malụ mma, wee pụba n'ilo, wee pụba n'ama. Ọ bụ ihe a mere m ji wee bido Igbo, asụsụ Igbo, mepee ụlọ akwụkwọ Igbo na Amerịka. Maka na nchesi echiche isi m a na-agbawa. Kedu na ihe mere ndị Igbo ọsọsọ anyị abụrụ anyị ọnụ na anyị nwa Chukwu zitela asụsụ ga-eweruzie asụsụ anyị wee na-egwu egwu. Ịnọkọta isi m na abụ m Igbotik. Who are you? Abụ m Igbotik. Igbotik mbụ mkwụrụ ọtọ agwa gị na mbụ onye Igbo. Onye a bụ ịpụta na pila edere m ya, unu fụ m ịfụ m ka m yie, eji nye eje ma ebe m na-alụ ọrụ na ndị ọcha. Ana m akụzilu ndị ọcha Igbo, fasụwalụ m Igbo. Mbata n'ụlọ akwụkwọ ebe m na-akụzi na Maryland, onye isi ụlọ akwụkwọ anyị maala ekene n'Igbo, nkene nya n'oyibo, okene mụ n'Igbo. Onye kpata mụ nwa bido ụtụtụ ọma ka anyị wee na-ewere oyibo wee na-atụgharị ya n'Igbo. Ụtụtụ ọma bụ good morning. Okwe ha ghọta, okwe ụmụaka anyị na-amụ ebe a ghọta na good morning, good bụ ọma, ụtụtụ morning.
otu ahụ ka anyị si wee bido maka na iwe eji m wee sị ha kedu nke na-emenụ apụta n'ụlọ ụka akpọ n'ụlọ ụka Igbo ndị Igbo anyị ndị fada ndị ụka Anglican faligolu na n'enu ebe a na-aka ụka ha chịrị oyibo sụwara anyị ebe anyị bịara ụka Igbo ihe m na-eme bụ ewenie m aka enu si fada ọ gịnị na-emenụ anyị nụsịa oyibo n'ebe ndị oyibo bi anyị pụtazịa n'ụlọ ụka Igbo anyị asụbakwa oyibo anyị luo na n'ebe anyị na-eme nzukọ onwere onye ọcha na-anụ ya onwere ndị China nụ ya onwere ndị na-asụ asụsụ ọzọ na-anụ ya ọ bụ ndị Igbo nọ na ya kedu na ihe na-eme ndị Igbo ajụrụ m ajụjụ ekwu n'ime ọtọ jụanụ ha onye ọbụla ma alụm jụa na US a Adamanụ ebe ihe na-azụ nkwụrụ ọtọ jụọ ha ọ bụ na Igbo enwekwu ozi nọ unu enwekwu ozi nsọpụrụ anyị niile na-asụ Igbo anyị nwere ebe anyị na-alụga ọlụ na-asụ Bekee maka na panwa na onwe ha kwụsị onwere langweji ọbụla ga-akali nkefa ọ bụrụzie nke anyị ka unu ga-eme unu ekpudi ya iru n'ala ọ ga-adị mma ka anyị niile chịkọta n'ọnụ ndị Igbo nọ n'ala Igbo ndị Igbo nọ na mba ụwa niile ndị Igbo nọ ebe ọbụla ịfụ nọdụ ndị Igbo kara aka Igbo ezuenụ Igbo ekunie Igbo amaka ụdị ọgbakọ ọbụla dị iche iche ọsọ gị nya bụrụ nke ebunitere ntata ka anyị sụba n'Igbo anyị ka anyị lechabanụ n'Igbo anyị ka anyị kebe na ekike n'Igbo anyị ka anyị mebe ihe niile n'Igbo anyị etu a ka anyị ga-esi wee kpọkọta ndị ọzọ mgbe nwatakịrị gị fụ na ide elecha n'Igbo ka ọ ga-esi wee lecha mgbe nwatakịrị ụlọ akwụkwọ ị na-akụzi fụ na ide eyi akwa Igbo oge ọbụla ihe ka o wee si onwekwa ebe ekike ndị ọzọ makala Igbo anyị onwekwa onwero anyị kesie ekike n'ụlọ ụka pụta n'ụlọ ụka anyị wee sụọ ịchafụ dị egwu wee dozie onwe anyị yilu aka m ndị ọcha na-enene ndị ọcha na-agba anyị nkiri fa na-asịkwu anyị gotalụ ha ya bụ na ọ ga-adịla Igbo mma ka anyị jisi n'ike nne ewu na-ata agba nwa ya na-ene ya anya n'ọnụ ọ bụrụ na anyị asụrụ Igbo ọ bụ ụmụaka ka ị ya asị ya sụba Igbo ụmụaka ịmụta ọ bụrụ na ide elecha n'Igbo nọkata ike ekike Igbo zụara ha akwa Igbo ha ga-eyi ịbịa ị na-azụrụ ha akwa Bekee ha agaghị eyi nke Igbo ma inye ha mana mụ nwa na onwe m amachi imi ya ka m na-amụ nwa n'obodo oyibo asị ha ọkwa ifo afọ oyibo onwere nwa m ga-aza afọ oyibo afọ Igbo ka anyị niile nwee ebe a ka anyị nwere ebe anyị si ya bụ ife na-eme na ụmụnne m anyị niile ga-ejikọta aka nke ebe onye bi ka ọ na-awachi ka anyị wachibe n'ala Igbo onye ọbụla ebe onye bi ya sụba Igbo ya lechaba n'Igbo ya iwe akwa Igbo ka a nwala anyị ya mebe ezigbo omume na Igbo anyị na ndị ezigbo omume erika na Igbo ndị gụrụ akwụkwọ ka nkụ na Igbo ka anyị welite n'ọnọdụ anyị enu ekene m unu ndewonu daalụnụ nnọọ Daalụ. n'ala ekene Daalụ. Onye isi oche Pila Language anyị ekele gị daalụrị na anyị nụrụ ihe ikwu ama m na Ike Bismarck ọ ji anachiata gị azụ ọnọkwa ya afọ m ya ọ nọ ebe a Onye? mana anyị amara na ọ dịkwa mma Onye? Ike dị na-anụkwa ihe anyị na-ekwu Ana m ndị ọcha na-achị egwu mecha ndụ mana ana m anụkwa o. ha egwukwa na go maka na asụsụ Fana Igbo chilata m ga-adị taa. Fana chilata m na akara ngwa zum mana udo dị. ọ dị mma ịma na abịa nkwuo ya mgbaghara sị na ọ dị ka ọ dị ma ọsịsọ maka onwe ihe dị ka ekwuo mgbe ihe ga-ebido obido mgbe anwa mgbe m kpọrọ gị pụrụ apụ
nwezi ka ibiko ka ịkọwara anyị maka mmemme nke ha n'obere ọgbakọ anyị na-eme iji wee kwalite asụsụ Igbo. Daalụ rinne. Ebe anyị nwere m. Daalụ. Ndewo. Ndewo. Anyị na-anụ ya mana ọ na-emekwa kwakụrụ kwakụrụ. Anyị na-anụ. Anyị na-anụ ya mana ịma ihe ị ga-eme, ị ga-apụ pụọ ọzọ ka ịbatakwa, ịpụọ ga-abatakwa ọzọ. Ihe ị ga-eme bụ ịpụọ ịbatakwa, maka mgbe nke m nwa na-eme apụ mụ batakwa. O wee dị mma. O wee dị mma. O si n'ihe akọrọngwa eji wee mie. Anyị na-agakwa n'iru. Amara m na His Royal Highness Igwe Ambassador LOC Agụbụzọ batago. Ahụghị m aha ya. Ọ ka mara na nwa ahụ ọzọ o ji wee bata. Mba, ọ nọrọ ebe a. Ọ nọrọ ebe a. Ọ nọghị ya. Ọ dị mma. Ọ nọghị ya, a ga na-aga n'iru. A ga na-aga n'iru. Nwa na onwe m dọkịta Ngozi Alike nọ na ngalaba amamihe wee na-akwadokwa na asụsụ Igbo ga-ebido n'ezinụlọ. Dịka ndewo. Ọkwa m ndewo Maazị Ọjị. Anyị na-anụ ya ọfụma. Ọ ka mma kịta. O nwere aka o si mebi ya, ịpụ abatakwa. Etu akara mgbe dị. Nsogbu adịrọ. Ndewo. Daalụ. Nsogbu adịghị. Agafeela n'aka gị. Anyị nụzi ọnụ gị. Igbo dị ọma, ekele m. Ndewo. Ndewo. Na nke mbụ, ekele m Chineke chi ndị Igbo abịa maka amara ohere o nyere anyị taa. Anyị bụ ndị kwere ekwe, anyị bụ ndị na-arụ Igbo ọrụ, anyị bụ ndị ji ihe gbasara Igbo wee kpọrọ ihe, mana akwụkwọ nsọ gwara anyị na-emerikite ka akpọrọ ma one ka apụtara. Anyị nwebụ ndị bịara sonyere ọgbakọ bụ taa bụ ndị nwere isiọma, maka na anyị usoro ozi ụwa niile na anyị n'anya. Mmadụ ole ihe dị ebe ọkwa sọsọ mmadụ 7, mana nsogbu adịghị, maka ama m na ndị be anyị si na ọ bụrụ na ha na-ata akwụghị na-agba agaghị ezu ike, maka na onye na-aga ma o rubeghị ebe ọ na-aga ọ gaghị akwụsị njem ya. Ya ana m asị ndị mbụ kata ụbọchị anyị n'ume n'aha Jizọs. Ise. Anyị na-ekwuzi amen. Ijiga n'ihu n'okwu, ama m na onye ọbụla na-akpabata onye nwere iwe, mana ọ nwere mmụọ ji arụ Igbo ọrụ. Chekwe mmụọ na-agwụ agaghị aghọta, mana ọ nwere mmụọ na-akpata mkpeta onye ọbụla na-ebe a na-arụ Igbo ọrụ taa. Ma maazị Ezu oge ma ka anyị onye na-ahasa ogere onye Igbo na South, ma Miriam
Alike dọkịta mmụta mmụta ma dọkịta Ada onye ọbụla hapụrụ ndị ozi meta ya na ọgbakọ nwere mmụọ ala Igbo na-akwụnye akwa ka bọsọ ka ọrụ bara Igbo ọrụ gara anyị n'anya ọtụ oge n'ọzọ gasị ka eme eji ihe bara igi eme bata na ịna-akọ maka atụ Igbo mana nke eziokwu bụ na ụkwa anyị na-apị mkpụrụ odekwu ya ma anyị bute ike maka ọbụghị nkafị ka anyị na-eme tupu chefuo biko achọrọ ka anyị dum soro m kele maazị Ebe Oke onye nwe Njenje midia mana ọ ya gwara anyị ogige anyị nọwere ebe ọka anyị na-emeta n'azụ ya bụ ihe gbara masị ya o tela jere dị waka n'oji pụrụ iche so o tele otu ọkọ dị iche iche ebe a gara akpa ka a ga-esi mee ka iwe ngwa ada ya ka Chukwu gozie ya ka mbọ na-agba n'aha Jizọs ise ya kpọrọ ọgbakọ ya kamene ọgbakọ nkwalite asụsụ Igbo anyị ga n'anya asụsụ Igbo na-eto okwu ete na-eme ka ọ ga-ada na-eme ka ọ ga-ada azụ na ama m na ebe nwere mmadụ dịka mụ na uru asụsụ Igbo agaghị anwụ anwụ kama ọ ga-anwụ ọ ga-abawanye karịa ka ọha n'aha Jizọs ise mana ọ ga-ekwu anyị ihe anyị gbaa mbọ anyị ga-ebe asụsụ anyị kwụsị ike mana otu bụ gịnị anyị ịda mba ga na anyị na-akwụkwọ oge abịa kiri ndị ọba na ha ndị Igbo dị olu anyị nwee mmụọ daba mana anyị chere na ọ ka ga-enweta n'aka na ahụ ya ọ bụ ikwesị ka anyị maka oge ga-abịa mgbe a na-aka akọ ka Igbo ose je otu asị Igbo ozu wee megide obodo si anyị ajikwa ya ejikwa ka esi maka a na-ekwu na onye mee ihe ji egwu ọbụrụ odogwu onye mee ihe ji ọbụrụ dike egwu ebe nwaanyị nwaanyị mee ihe dị egwu ọ bụrụ ọbọ ọsọ nwoke na bụ odogwu ọ ga-eme nwoke ebe nwaanyị egwu odogwu bụrụ dike maka ihe na-ihe dike ya ka anyị mara na ihe anyị ka abụghị nzuzu na n'oge ọdịnihu a ga-aka akụkọ eso dị mkpa wee malite ya malitere taa karịa ebumnobi ya mbụ ọ bụrụ kwa ọnwa nọ n'ụwa anyị na-agbakọ kparịta ụbụbọ a ga-esi megide nkwalite asụsụ Igbo akpa nkata maka na ndị mmadụ na onye atụfana ha atụ ụta anyị kpọrọ asụsụ Igbo ihe ọwụwa anyị situ anyị ụra ọ dị mma dịrị ndị ọzọ asụsụ Bekee ọ na-atụ ụtọ taa na-asụ ya asụ Shakespeare mara mgbe ya ọ bụrụ ihe otu akwanụ asọ bụ na dị ghọta ka anyị ghọta na na mgbe n'ahịa ka ọkọ asa na n'oge ọdịnihu oge anyị ga-akacha hapụ ụwa na ndị azụ na-aka akọ abalị dị otu a bụ abalị 29 nke ọnwa Nọvemba afọ 2022 onye gbakọrọ kwesịrị gịnị ka anyị gba ọgbakọ nkwalite asụsụ a na-eme dịka egwuregwu mana ọ bụrụ ihe eji ama ma anyị kwụsị ike anyị nwere isi anaghị abụrụ ike ekele m nke mbụ ọgbakọ a bụrụ ebe ọnwa oge m nwere ebe maka asụsụ Igbo maka onye ọrụ ugbo nkịta onye ịnọtụ ga-agabacha ahịa ọ bụrụ ji enwe ha aka ji etu ọ gara bụ mgbe gaji romi ya omeji gị na-agbara ya ndị a mme ma ọ bụrụ ugbo ihe ọ atụ ọkụ ugbo mee nke ọma ọ bụrụ ka ndị anyị ndị na-akọ akụkụ sara ka aka chụọ anụnụ chụọ ya achịcha ndị a na-oge ihe ọrụ ugbo mee nke ọma ọ bụrụ onye na-azụ ahịa nọ ị ga-aga bute ngwa ahịa kpọwa mụ na ahịa gị na-aga nke ọma
ya bụ ya ọgbakọ nkwa anyị nọ otu a n'uche ihe ka a ga-esi wepụ ụwa Igbo ebe e nwere ndị asụ ọ ga-ahụ oge gara aga ọ dị ka otu a na-akpọ African Constitution nke ụlọ ọrụ dị na Asababa ndị na-esi na obodo dị iche iche n'Afrịka enwe na-agba nkata ma enweta otu asụsụ ndị Afrịka niile ga-enwe nkata ọ ga-eme ka enwe dị n'otu ugwu asụsụ ọbụla Swahili mana ndị ọkachamara wee sị mba na-achọpụta Afrịka gaa n'ihu ụlọ okporo asụ anya na-asụ ọ ga-abụ Igbo ọkwụ na ọdị ọkachamara sị na onwe asụ a ga-ewepụta mba Afrịka na-asụ ejiwe na-asụ ahịa n'ebe ọzọ ọ ga-abụ asụsụ Igbo ewejọ maka gịnị owegwo nọọsụ ọsọ ndị Igbo bụ ndị bizu na nsọtụ niile nke mpaghara ala Afrịka onwe ebe ị ga-eje si na Ijipt si na Kenya ruo na Senegal ma n'ime ọzara Sahara ị gaghị enweta ndị Igbo ebe a na-asụ asụsụ ha ya ncha asụwa ọ ga-adị mfe ndị ọzọ ịmụta ya maka ndị Igbo n'ebe ọbụla were asụ ha na-agba mgbere were na-azụ ahịa mana ha sị gịnị mana ọ gwara ndị Igbo ga-ekwu ịkụzi ndị ọzọ asụsụ ha wee bụrụ ma anyị nwa bụ Igbo anyị mara ihe anyị nwe ndị ọzọ nọ na-akụjiri anyị onu nọ na-emere anyị ngala anya ụfụ maka nnukwu ihe anyị nwere mana anyị nwa bụ ndị a na-ekiri ekiri amaghọ na anyị nwa bụ ndị a na-ekiri ekiri maka onye na-egosi ire egbo ntụ ukwu m ịga n'ihu isiokwu ọkpọka anyị mbụ nke taa wee bụ gịnị ezinụlọ dịka ogige mmụta asụsụ Igbo ọkwụ gara n'ihe m na-ekwu ọ gaa n'ihu o gara n'okwu m anyị na-anụ ihe na-ekwu ọ nara anụ ihe na-ekwu ee anyị na-anụ na-aga n'ihu ọ wee bụrụ ma na isiokwu taa bụ gịnị ezinụlọ dịka ogige mmụta asụsụ Igbo ụlọ akwụkwọ mbụ nke nwata ọbụla bụ ezinụlọ gụọ bụ onye nne gụọ bụ onye nna kedu ka ị si ekuzi ụmụ gị asụsụ Igbo maka na ọkwa nne ewu na-ata agbara ụmụ ya na-enye anya n'ọnụ ndị ọrụ akacha wedere bụ gịnị ndị nne kọrọ unu bụ ndị nne na ụmụaka na-anọ ọtụtụ oge ndị nne ka ọrụ kacha wedere kọrọ ha na ụmụaka na-anọ ọtụtụ oge ezinụlọ bụ ebe mbụ a na-anọ akụzi nwata banyere onye ọ bụ agbụrụ na ebo o si bịa na ihe banyere Chineke ezinụlọ bụkwa ebe a na-akụzi nwatakịrị maka asụsụ dịka ka mụ ọ bụ sọsọ anyị si Igbo kama a na-asụ ma sụọ ma olumba nke ebe si bịa bụ na-enwe ọkwụ gara n'ihe m na-ekwu na ọrụ dịrị anyị dịka ndị nne na nna kọcha ndị nne bụ gịnị ị na-akụziri ụmụ anyị asụsụ Igbo nke na ya bụ otu a ga-esi mee ka gịnị ka asụsụ Igbo wee tọọ atọ wee ghara ịnwụchu anwụchu kara asụ ọbụla si na ndụrụ ga ndụ wee fere ndụrụ ga ndị ọzọ bụ na asụ ha ga-anwụ anwụ ka ndị na-etolite na-amụta ya na-ewufe n'aka ndị ọzọ wee na-aga n'ihu bụ na ọrụ dị na anyị ịkụzi ụmụaka anyị
asụsụ Igbo ma ndị nne ma ndị nna ọkacha ndị nne dịka ka a ntụkọ ọgụ si kwuo were ya bụ asụsụ Igbo na-eme ihe dị iche iche akwụdosi ike bụ itinye n'ọrụ ya na asụsụ Bekee to make the language functional ka o nwere ihe eji ya bụ asụ emepụta. Ọ bụrụ na eji asụ Igbo eme azụmahịa ọ baa uru. Anyị lee anya taa ndị China maka na ha bụ ndị nka na ụzụ. Ịchọ ịmụta nka n'aka ndị China ị ga-amụ asụ ndị China. Anyị lekwala maka ihe banyere okpukperechi ndị alakụba ndị ala maka na eji asụsụ Arabic ofe eru ha. Ịchọ ịbụ ezigbo onye alakụba ị ga-amụ asụ Arabic. Ihe ga-eme ka asụ Igbo tọọ atọ ogene na-enwe ndị edemede na-edighị n'asụ Igbo. Anyị nwekwa ndị nta akụkọ anyị na-ede akwụkwọ akụkọ ha n'asụ Igbo, a na-ede ede n'asụ Igbo. Enwe ndị na-akụ egwu akụwa n'asụ Igbo. Enwe ihe dị iche iche eji asụ Igbo eme. Ya ga-eme ka asụsụ ahụ ka ọ tọọ atọ maka na ihe na-egbu asụ bụ ihe dị mkpa ji eme. Anyị na-anya ihe dịka Latin. Ihe mere Latin ji gwa anwụta bụ na enweghị ihe ọzọ eji eme na-abụ ọsọsọ iji ka ụka ejighị azụ ahịa, ejighị arụ ọrụ, ejighị akpata ego. Ya anyị chọpụta ụzọ dị iche iche a ga-eji wee were asụ Igbo na-eme ihe bara uru, na-eme ihe mkpata ego. Ọ ga-eme ya bụ asụ agbaghị mgbọrọgwụ ndị ọzọ na-abụ ndị Igbo abịara mụrụ asụ anyị maka na ị chọọ ịbịa zụrụ ahịa n'aka m mụrụ asụsụ m ọ gara gị nke ọma. Ya anụ megere mmadụ chara ihe biko ka anyị jisi ike mara na ụkwụ anyị na-apị na mkpụrụ dị ya na mbọ anyị na-agbata na ọ na-ana n'iyi. O nwere nnukwu uru ọ bara anyị. Amekene unu ka anyị jisi ike maka na olileanya dị. Ọtụtụ oge ọ dị ka ihe na-eme ọ bụ nzuzu. Mba, ọ bụghị. Ọ ga-emetụta bara anyị uru ma anyị kwudosi ike mere ruo na njedebe maka na ọtụtụ ndị mmadụ na-atụ anya n'aka anyị ịhụ na asụsụ Igbo ọ kwudoro nke ọma. Amekene unu. Igbo kwenu nọ nala ekele. Maka okwu ị gwara anyị. Dịka ka m si na-ekwu na mbụ, ezinụlọ bụ mbido ebe a na-akụziri nwatakịrị asụsụ. Dịka anyị na-ekwu maka ya tata bụ asụsụ Igbo. Dịka ọkammụta Ifekasi wee kwu, nọ mgbe nwaanyị na-enye nwa ara ka ọ gara akụziri ya Igbo. Ọ ihe kwesịrị ekwesị. Ọ na-abụ nwatakịrị mee ihe etie ihe akụziere ya ihe. Ọ nne ya na nna ya ga-asị ya gaa wetara m ihe a, gaa wetara m ihe a. Ọchị ịnyụ mamịrị gwa ya gaa nyụọ mamịrị. Ọ ga-eji ịnyụ nsị gwa ya gaa nyụọ nsị. Echetara m ihe mere maka mgbe m mụrụ ụmụ ha na-ama asụ ha Bekee. Anyị anaghị asụ Bekee n'ụlọ anyị. Ihe anyị na-asụ bụ Igbo. Igbo ka m ji wee zụọ ụmụazị. Sorry, gbaghakwa m. Ifugbo ihe asụ anyị ma a na-asụ Igbo, a na-etinye obere oyibo na-abụkarị ihe nsogbu. Anaghị ama ụma mgbe o ji adapụta, mana ọ na-adị mma ka ọ na-adị anyị n'obi na a na-asụ Igbo, ị na-asụ Igbo na-aga. Dịka m si na-ekwu, ka m mụrụ ụmụ m, nwa m nke izizi bọọsụ o bidoro n'ụlọ akwụkwọ. O wee bụ onye nkụzi ya asị ya mgbe ọ dị afọ abụọ. O wee sị onye nkụzi ya na ọ chọrọ ịṅụ mmiri. Onye nkụzi babara ya mba sị na ọ gaghị aṅụ mmiri ma ọ bụ na ọ ga-aṅụ mmiri ọ ga-asụ ya na Bekee si ya want to wee wee. Nwa m nwaanyị sị ya mba. Aga kpọta onye isi ụlọ akwụkwọ na-agwa ya nwa m nwaanyị sị ya mba na mma m si ya asụ n'oyibo. A na-eti nwa m nwaanyị were ọsọ gbapụ. Mamịrị na-akpasi m ike, mamịrị na-akpasi m ike wee gaa ṅụọ mamịrị. Mgbe m bi kpọrọ nwa m na skuul, a sị na onye isi ụlọ akwụkwọ na-akpọ m. Nsị ya kedu ihe sị m kedu ihe mee na m na-akụziri nwa m Bekee. Nsị ya kedu nke bụ ịkụziri nwa m Bekee, nwa m ọwụ onye ọcha.
si aga m akụziri nwa m asụsụ ya bụ Igbo, nkụziri ya asụsụ ya Igbo, ọmụta ya, kụzikwara ya nke olu nne obodo anyị, ọmụta ya. Si na ọ nwere ihe a na-akpọ mother tongue. Mother tongue bụ asụsụ izizi nne sụrụ ụmụ ya, nke ọbụla ọ bụ ya bụ a na-enwe mother tongue L1 nwee nke a na-akpọ L2. Nsị na asụsụ Igbo ka m na-asụrụ ụmụ m. Ọ bụ na ị chọrọ ka ọ mụta Bekee, ịkụzikwere ya ọmụta n'aka gị ka ọ dị, and n'aka gị ka ọ dị. Anyị na-ele anya, anyị ga-amụta na nwatakịrị ọbụla mara asụ asụsụ Igbo na-ama akwụkwọ nne tutu ya ade ihe n'asụsụ ọzọ. Ọ ga-eche ya eche, mara ihe ọ na-ede, ya atụgharịa ya wee dee ya n'akwụkwọ. Nwatakịrị ọbụla na-asụ asụsụ Igbo na-ama ihe, ọ na-enwe uche ọfụma maka na nwata nwụrụ nne ya. Nwatakịrị ọbụla nwụrụ nne ya na-ama ihe ọfụma. Echetara mgbe m nọ Kaduna, o nwere nwatakịrị ga na-ebere m akwa na ọ maghị asụ Igbo. Onye Igbo ka ọ bụ, nsị ya kedu ihe ọ bụ. Ya sị m na nne na nna ya achọghị ka ọ mụta Igbo, na ha sị na ọ mụta Igbo na ọ ga na-anụ ihe a na-ekwu, ọ bụrụ ihe mwute. Nwee sị nwatakịrị adị afọ 7 dịka ibe ya wụ na ị ga-aga n'ụlọ ọrụ, ịmaka nọ n'ala Igbo ka ị nọ, ị gaa n'ụlọ ọrụ gị dịta mmadụ ihe, ị na-asụrụ Igbo na-eme gị Igbo, ị na-asụrụ Igbo na-eme gị Igbo, ọ dịka ihe maazị ihe. Ọ bụrụkwa nne na nna si n'ụlọ pụọ gaa n'ụlọ ọrụ ka a na-asụrụ Igbo ọ na-ene, ọ dị ya ka asụsụ Igbo ọwụzi ezigbo asụsụ. Asụsụ Igbo wee ezigbo asụsụ. Onye ọbụla na-asụ asụsụ Igbo mara ihe, na-eche echiche ọhụma. Ọ bụrụ ọnụ na ha bụ asụsụ Igbo dị mma ka a na-asụ ya mgbe ọbụla. Anyị ga na-eme nlekọta n'ụwa ndị Igbo mgbe ọbụla pila na-etinye akwa a na-eyi, na-etinye nri, na-egosi na enu ka esi eme ihe ndị Igbo ka a na-eme mgbe ọbụla. O gosiri echiche anyị, omume anyị, ihe ọbụla anyị na-eme ka anyị na-etinye asụsụ Igbo. Asụsụ Igbo otu esi eme kịta, ọ gosiri na asụsụ Igbo agaghị alachi ya azụ. Ebe ọbụla anyị na-eme, a na-aga onye so ka m nọ na mahadum, nọ na mahadum Nnamdi Azikiwe dị n'Ọka, nnọrọgodi na-ele mgbe ị na-agwa m ihe na Bekee, mgba nkịtị na-asụrụ gị Igbo. Sọsọ na mbata na klaasị na-akụzi ihe, anụ m akụzi na Bekee na-akụzi n'Igbo. Onye na-anaghị anụ Igbo nsị agbaghara na aga m asụ Igbo, na onwe nke ị ga-akụzi sụọ ya n'Igbo, o wee baa n'ụmị, agaghị echezi echezọ. Ọ baa n'ụmị, o nwere ihe bụ na ị ga-akụ ihe a na ihe a ikpo ya, ọ baa n'ụmị, site ọ baa n'ụmị, ị gaghị echezọ ya echezọ. Onye na-anaghị anụ Igbo, iwe ga-adị n'ọkụ, gaa chọọ onye maara ihe a na asụsụ gị ka ọ kụwara gị ka ọ baa gị n'ụmị. So eji wee mara m na m na-akụzi ihe n'Igbo, na-akụzi ihe na Bekee, n'agbanyeghị na m nọ na ngalaba amamihe wụ filọsọfị. Onye ahụ wee ghọta ihe a na-akụzi. Ọ dị mma ka anyị wụ nne na nna na-akụziri ụmụazị anyị Igbo mgbe ọbụla dịka ha si kwu mgbe a mụrụ nwata, mgbe ọ na-eto, ezie ya ozi ịsụọrọ ya Igbo. Ọ na-ata ịsụọrọ Igbo. Ụmụnna tasị ya kedu ihe a kụziri ụnụ na skuulu, n'ụlọ akwụkwọ bụ skuulu, ha agwọwa m ya, ha ga na-agwa m ya ịkwasị asị kọwaa ya ọfụma, kọwara m ya, ijesi ụka nata kedu ihe e kwuru n'ụlọ ụka, kọwara m ya, ọ na-akọwa m ya n'Igbo. Ihe tọpik ọwụ na ọ kwesịrị ịbụ edemede ọbụla edere, ọ na-akọwara m ya n'Igbo, m na-amụta. A na-agụ ọnụọgụ, a na-amụta, o wee na-aba ha n'isi. Ya bụ na asụsụ Igbo agaghị alachiazi azụ.
ndewo no. Ndewo. Daalụ no. Ndewo. Biko ndị nọ ka m si wee fụ ọ bụ na ọ nwere chọrọ ịjụ anyị ajụjụ Eze Ali Chief Udeji Maazị Ezuoke ya na Dọkịta Eze Adaora onye nwere ihe ọ ga-agwa anyị okwuo onye nwekwara na ajụjụ ọ gwa anyị onye ọ chọrọ ịjụ ajụjụ. Daalụ no. Ndewonu. Ndewonu. Ndewo. Biko ana m ekele ndị haziri ọnọdụ a dịka Maazị Ikechukwu Ọjị na onye otu ya bụ Miriam Alike ọkammụta na-ekelekwa ndị kwuru okwu bụ ndị akpọrọ ka ha kwuo okwu dịka ọkammụta Ọgọchukwu Ifeka ya na ọkammụta Efunanya Ntụkọgụ. So ana m ekene unu niile. Mụnwa bụ Eze Ani Udeji Ndụbụeze. Ọ mụnwa bidoro otu jikọtara ndị Igbo na South Africa nke a kpọrọ Ọhaneze ndị Igbo South Africa. Ebidoro m ya n'afọ 2002. Ụlọ na ihe m na-ekwu? Anyị na-anụ ya. Na-ekwu na anyị na-anụ. Ebidoro m ya n'afọ 2002. Anyị wee na-eme ịkwalite ife gbasara ndị Igbo n'obodo a. Ọ mụnwa bụ onye na-akpọ ndị ọkammụta ndị Igbo dị iche iche na-eje afụ ndị igwe ndị bi n'obodo ndị nwe obodo South Africa bụ ndị anyị nọ be ha. Enwekwe mgbe m nọ wee kpọrọ ụfọdụ n'ime ha wee bata be anyị bụ Naijiria ha fụkwa ụfọdụ ndị igwe ndị Igbo ka ha fụ otu anyị si emefukwanụ ka omenala nke anyị si dị maka na obodo anyị nọ n'ime ha bụ ndị na-akwanyere omenala ugwu rinne. Onye mere ị ga-afụ ife dịka mmadụ dịka onye isi obodo a n'oge gara aga bụ Jacob Zuma. Ọ na-abụ ọpụta oyisi akpụkpọ agụ yiri ịba yirizie akpụkpọ agụ arụ ya niile dịka omenala ndị Zulu be ha si wee dị. Imebi omenala anyị mmiri sitere n'isi wee gbarụọ. Ọ bụrụ na isi onye gọvanọ na-achị Enugu steeti maọbụ Imo steeti maọbụ Anambra steeti maọbụkwanụ Ebonyi maọbụ Abịa ya gwa ndị ọ na-achị okwu ife ọzọ ị ga-anụ bụ were bekee sụbara ndị be anyị. Ị na-ajụ keduzi ndị ọ na-agwa okwu a. Ejere m mgbe a na-echi mmadụ igwe mgbe a na-echi mmadụ igwe na a na-echi igwe ndị ọgwụ igwe Ugwuleshi na ọgwụ wee kpọta onye kọmishọna na-elekọta maka ọdịnala na echichi. Mgbe a si ekwu okwu n'ebe a bịara ichi igwe ife ọsụbara obu bekee ọsụcha ebe a ka mma na efe nyere n'ihe gbasara asụsụ anyị n'ebe ndị na-achị anyị nọ. O wee wute m rinne. O mechaa mgbe e nyere m igwe ka m kwuo okwu m sị ka m rapụ ịkpụtọ nwa amadi a kama emechaa ka m jekwuru ya. M sị ọkwa gị nwa bụ onye kọmishọna na-elekọta maka ọdịnala. Asịzi gị ikwu okwu ebe a bịara ichi echichi ọ bụrụ bekee ka ị bịa asụbara ndị ọgwụ dị n'Enugu steeti. Ndị niile nọ ebe a enwere onye mba Awụsa ma ọ Yoruba enwere ofu onye famfụrụ na mmemme a. Ọ bụgodukwere na enwere ofu onye dịka ada anyị nwaanyị Ntụkọgụ si kwu. Ọ sị na ịmakwe maka ofu onye wee gbanwee asụsụ ịlasụrụ ndị bụ. Echeta m na abata m amụwa bụ onye na-achụrụ ndị Cathedral of Christ the King nta ego na Johannesburg. Christ the King Cathedral Johannesburg. Mụwa bụ their chief fundraiser onye na-achụrụ fa nta ego afọ 14 ka m nọ n'ọnọdụ a. M wee ihe m na-eme wee karịa m arụ m wee rapụ ha n'afọ abụọ gara aga 2018. So from 2004 to 2018 m wee si ha na anọrọzi m nso dịka ebe m nọzi na ọ gaghị ekwezi m wee mee ya bụ ife njikwuo ife abụla ejekwuru m cathedral administrator
mgbe m bịa chọpụta na onye Igbo ji ịba nwa ya afa mmiri chukwu sọsọ afa bekee ka fa na-aba nwa otu mbọchị m wee gafete ka m bịa fụ bishọp ọ bụrụ na ndị Igbo nọcha ọdụ na catechism na ebe a na-eme ụmụ fa mmiri chukwu m wee bido n'isi jụba ha kedu afọ ị chọrọ ịba nwa ọkpọ afa bekee olee afa nke ị chọrọ ịba nwa ọkpọ afa bekee ha niile ebugbudo afa bekee ka ha chọrọ ịba nwa ha m wee jekwuru onye na-ahazi ya bụ ife ọ reverend mana ọ prọfesọ m wee si ya na ndị niile a nọ ebe a bụcha ndị Igbo maka na mgbe m jere ime ụmụ m baptizim ada m nwaanyị afa mmiri chukwu ya bụ Ugeze bụ afa mmiri chukwu ya osote ya bụ afa mmiri chukwu ya bụ Chimdimma nwa m nwoke afa mmiri chukwu ya bụ Eze Abata Igbo afa mmiri chukwu ya so na enwero nwa m mere mmiri chukwu n'afa bekee m wee kọwawara ya bụ nwoke si ya lekwe ife afọ anyị pụtagasịrị o wee bịa m wee kpọrọ ya anyị wee bịakwute ndị a niile chọrọ ime ụmụ ha mmiri chukwu anyị wee si ha ọ bụ enwere asụsụ afọ unu nwere n'asụsụ bụ ụnụ ndị a wee uche ha wee laghachite azụ ụfọdụ wee gbanwee nke ha ofu onye bụ onye siri ọnwụ si mba n'afọ a ka ya chọrọ ịkpọ nwa ya n'afa bekee ahụ ka ya chọrọ ịkpọ nwa ya Clinton msi ya Clinton ọ pụtara gịnị ọ mara ife Clinton pụtara sọọsọ ife ọ mara bụ na enwere onye chigburu mba Amerịka a na-akpọ Clinton ọ sị ka ọ baa ya nwa ya mana ọ mara ife afọ a pụtara ma asị ya kọwawa ya ya bụ na enwegokwe mgbe mụ na ndị igwe ebe anyị jere fụ ụfọdụ ndị igwe obodo a ka anyị jere ịfụfa ndị igwe a bụ igwe Enugu Ukwu na Ụmụnri bụ Eze Onyeso Obidiegwu Onyeso onye nke jebelu ebe nna nna anyị fa ya na onye nke ka nọkwa a na-akpọ Eze Chijioke Nwankwọ Ọsọfịa na nke bụ ala n'ọfịa anyị wee jebe ịfụ igwe ndị obodo eso mfa wee rute igwe ndị obodo na-asụ asụsụ be ha igwe nke be anyị wee chọọ ka fasụba bekee anyị wee sifala ụlọ ga na-asụ Igbo anyị nwa na-atapịara ya ndị a ọ bụrụ mgbe mmadụ ji egosi na-ejele akwụkwọ ọ bụrụ ya ọ dụrọ mma etu a ya bụ na ọtụtụ mmekọrịta anyị nwa bụ ndị Igbo nọ ebe a anyị na ndị obodo na-emekọrịta mụnwa dịka onye isi omenala ndị Igbo n'obodo South Africa dịka ọhaneze si hazie ọ na-abụ njebe ife igwe ndị obodo a onye na-eme nkọwa ife ọbụla m kwu bụ prọfesọ Edwin Ijoma onye ka ọ bụ ya nwa bụ onye na-agbaziri prezidenti Thabo Mbeki n'ihe gbasara New Partnership on African Development NEPAD ya nwa nyere ya aka wee hazie NEPAD o wee bụrụ onye mgbazi na monitoring and evaluation na mgbe Jacob Zuma batara ọchịchị so ejebe ijefu ndị obodo nne ife ọbụla m chọrọ ịgwafa ma ha nkwụsị okwu m na-ekwu bụ Igbo ka m ga na-asụrụ ha nwa amadi abụ ọkammụta prọfesọ Ijoma ọ na-akọwa ya na bekee o wee mee maka dịka ụfọdụ n'ime ụlọ si kwuo anyị nwa anọghị akwalite asụsụ anyị anọkwala ha kwalite ife anyị nwere mana iji gwa ụlọ eziokwu ndị uwe ojii obodo a na-asụ asụsụ Igbo dị iche iche ndị uwe ojii maka gịnị maka na ụmụnne anyị bụ ndị na-eme mpụ ndị na-azụ ọgwụ ike na ndị na-egwu wayo ha nọdụ asụrụ ndị uwe ojii obodo a asụsụ anyị epụtazie kịta maka na ọ na-adụkwu m ka ụdị ndị a ka ha sụzi n'Igbo ha werezie bekee zụbafịa ha na-azụ ha sụzi n'Igbo maka na ịpụtazie mgbe ụfọdụ onye uwe ojii kwụsị gị ọsị gị Igbo nwanne ke ije Igbo onye Igbo ife o ji ajụ gị abụrụ n'ọla ikike asụsụ Igbo mana ndị kụziri asụsụ a bụ ndị na-azụ ọgwụ ike
na-akpụta afọ anyị n'ụdị dị iche iche. Ọ ndị na-akpụta afọ anyị ọkwa na ajọ ife a ndị a ajọ mkpụrụ a ndị a tụrụ kpatara m ji wee jebe ma ijefu ndị gọọmenti na-achị obodo maka mụ na onwe nke m eso m na otu political party a na-akpọ African National Congress. Ha nwekwara ngalaba nke a na-akpọ ANC Political School. Eso m ọ bụrụ na ọ bụrụ sọsọ mụnwa maka afụbe m onye Naijiria ọzọ jere ụlọ akwụkwọ a nke a kpọrọ ANC Political School. Fazụrụ m na ya bụ ụlọ akwụkwọ. So azọgokwenu m ọchịchị n'ogo nke m zọrọ n'obodo a n'ogo nta councilorship. Mana adara m adara m mgbe m zọrọ ya. Onye obodo mụ na ya zọrọ ya bụrụ ya nwa bụ onye atụliri aka ọgụgụ nke karịa nke m o wee nọdụ. Ya bụ mana ndị iche bụ mebughachikwu ya ọ gara dị mma ma ọ bụrụ na igwe agụ bụ ụzọ n'ọnọ na ife anyị na-ekwu n'ụbọchị nke tata. Maka na fụnwa bụ ndị igwe nọ na be anyị ada enyela anyị aka. Ha nwa ada enyela anyị aka ma ịkpụtọsi maka na ịma na-asụkwa asụsụ mana values dị attached to omenala ahụ ịnọ n'ime ezigbo agwa na ezigbo njirimara kwesịrị iji bụrụ njirimara eji wee mara anyị nwa bụ Igbo. Ndị igwe ada enyere anyị aka wee na-akwalite ya. Ọ bụzikwa n'ihi na akwalite omenala Igbo rinne a ga na-afụta gị dịka onye na-esoghị n'ife a na-eme ma ọ na onye na-aghọtacha ha. Ọ ụdị aka ka ụfọdụ ji wee solu ndị na-akwalite omenala Igbo ma ndị deberu otu ndị Igbo si akpa agwa ka otu o si wee kwesị. Mana ọ bụrụ rana na otu a m nọ kịta na-enwere ka m si ebu ọgwụ ike ozugbo m lọtara ha ekpuru okpu kpunye m chie m otu echichi a ga-echikwenu ma egosi ha ụdị agwa m na-akpa enwe ike ma bụrụ onye na-emebi iwu obodo kama a ga-echi m omebi iwu obodo nke izizi ha ewepụ nke ahụ wee chizie m afọ atọrọ ụtọ na ntị dị iche na otu ahụ agwa m si wee dị. Ya bụ na ndị Igbo enwero ka anyị ga-esi wee na-akwalite omenala Igbo ma ọ na-akwalite asụsụ Igbo without Igbo values and principles ịdị attached. Maka na ọ dịzị ka omenala anyị ọ dịzị sọsọ n'akwa. Onye ka akwa mara mma, onye ka hazie akwa ọma mma rinne, ọ dịzị ka ebe a ka omenala anyị dị. Enwere onye ilekwuo ndị ọ bụ echiri echichi maka na obodo South Africa anyị nọ. Njụọ otu onye n'ime ụlọ kịta ma onye ọbụla n'ime ụlọ asị na ọsọ ọgwụ ka anyị na-azụ na enwere ife ọzọ. Mana eziokwu na ọtụtụ n'ime anyị na-azụ ọgwụ mana enwero mgbe ulu na-enyo anya wee fụ na enwekwere ndị ọzọ na-akwalite ife gbasara ndị Igbo n'obodo a maka na sọsọ ife ụlọ na-afụ bụ ndị nke ahụ na-eme mpụ. Enwego ọtụtụ ọgbakọ ọhaneze haziri. Ọhaneze a mgbe a bịara Enugu emelu mmemme ife gbasara first president of ọhaneze na Jenụwarị n'afọ a anyị ji ebe nne ya Nwodo ka onye ohere ka ekwuo otu anyị si wee nọdụ n'obodo South Africa because na n'ihi na ọ bịa na-ekwu otu esi wee na-emegide ya n'ụdị ife ọ na-agabiga. Tupu m ga-asị ya ewetu obi na anyị niile nabatara otu o si wee na-achị anyị asị m na m ekwusigo mana o gere ozi ntị ka ọ mara ife anyị na-emekwelu n'obodo South Africa. Mgbe ọ ga-ekwuzi okwu obido kọtọba obodo ọkọtọchazie mgbazie ya nkịtị maka na ndị ọka mmụta ndị Igbo nọ n'obodo a ụlọ fụrụ a ha eburu ezigbo ibu. Ụfọdụ n'ime ụlọ dagoro n'obodo South Africa bụ the best airport n'Africa. Onye Igbo so wee rụọ ya. Soccer Stadium onye Igbo so wee rụọ ya. Ya nwa bụ quantity surveyor merienu. Ndị Igbo n'ụlọ ọgwụ ọbụla ijere n'obodo a ndị Igbo nọsi ya. Mahadum ọbụla ijecha n'obodo ụfọdụ ndị Igbo arụgo vice chancellor n'ọtụtụ ebe a. Ndị niile a na-arụkwala ife a anụ m akpọkọtọfa afọ niile anyị na-eme mmemme. The last topic anyị nwa discuss bụ intellectualism as a key to Igbo nation building.
anyị wee kpọọ ndị ọkammụta ndị Igbo ife bịara mmemme a bụ prọfesọ ndị Igbo 12 bụ ife batara ya nụ mana ọha na eze kpọọ ọgbakọ ha nọdụ akpọ enwere any of us na-enweta information mba n'ofu onye na-azụ ọgwụ nwere ka o si nwee kọntaktị ndị na-ahazi ya bụ mmemme onye na-azụ ọgwụ ike ma onye na-egwu wayo nweta kọntaktị ndị na-ahazi ọgbakọ a ewere onye ahụ tinye ọbịakwuchite onu ndị South Africa maka na ụlọ na-enye ohere na ndị ahụ nwere omenala Igbo jidesie ya ike na-abụrụ ndị a na-eyi akwa na-egosi sọọsọ akwa mana agwa adọrọzi n'ime ya enwere omenala mba ọbụla ị ga-eje ọ bụrụ sọọsọ akwa mana agwa eji mara mba ahụ adịghị n'ime ya omenala ahụ amanwe isi ọ bụrụ na ụnụ rapụ m enwe ike ma ka na-egbu oge ụnụ mana aga m abịa eweta okwu m a n'isi njedebe n'afọ gara aga na 3rd of November ka ndị obodo a sonye m one of the influential men of the year n'obodo Abuja na Johannesburg because na mụ na ama mayor m ife niile ọ na-abịa enwebe nsogbu n'obodo a anọ m eje ije enwere onye na-eje ije karịa m ijekwuru ndị obodo anọ m apụtakwa na onyonyo ndị obodo a rie nne na-akọtọkwa ndị gọọmenti obodo ma ọ bụrụ na nke ha emeta ha na-akọtọkwa ndị obodo anọ m apụta na onyonyo obefa national television mgbe ụfọdụ na ọgbakọ dị iche iche mgbe ụfọdụ ọ bụrụ na ọ bụrụ mayor maka ebi m na Johannesburg ọ bụrụ na mayor of Joburg ga-akpọrọ m ọ bụrụ mayor of Pretoria ga-akpọ m ha kpọọ m wee jee mụ na fe nwee ọgbakọ enwe ike tinye ọnụ n'okwu n'ife iche na ha nwa ada emeta kwekwenụ ha nkwala anyị ga-agwa ụmụnne anyị okwu na nke ha nwa na-emejọ maka na ụfọdụ ndị be anyị na-eme mpụrụ nne ọkwanụ omenala anyị a kpụrụ n'ala bịa kpatara maka na ọ bụrụ na m nọta n'igwe obodo anyị ma ndị be anyị na-eto m na-ajụghị m kedu ife m na-arụ n'ebe ahụ nọ ife o gosiri bụ na m jebe ma na-akwalite ndị ọzọ nna n'ọkwa ịzụ ọgwụ na igwu wayo obe ebe a nọ o wee na-egbuzi talenti ndị Igbo maka ndị Igbo enweka talenti ọgwụ na wayo a ndị be anyị tiri aka bụ nnukwu generational crisis ka ndị Igbo nwere and nnukwu ndọghachi aka azụ ka ndị Igbo nwere maka na nwa okorobịa kwesịrị ichepụta echiche ife ga-enyere obodo aka ife ga-enyere ya nwa aka ọ na-echezi na ọ nọrọ na be akpọọ ya n'igwe maka ịzụ ọgwụ ore ọgwụ orecha odinere na bed ya na-eweta aka atanwa iri nke ụtụtụ atanwa iri na otu mgbe ndị nara ezumike nka na-eje azụ afịa na shop ife onye Igbo ebe ọ ka na-akụtịrị yiri pijamas chiri igwe ntị aka na abụ na-akpagharị ebe ndị ọzọ nọ n'ọrụ ka ọ dịnụ daalụnụ ndewonu ndewo okwu gị amaka ndewo Daalụ. ndewonu wekele ndewo Maazị Ọjị na-ekwe ndị nwere m ọkwa buruboko ndị ahụ teje ọwụ Ana m ahụ aka mmụta nwafịa Walter ka anyị n'onu gị o. Ka mmụta nwafịa Walter anyị hụrụ aka gị ka anyị n'onu gị. Nwafịa Walter ka anyị n'onu gị o. ọnọkwụgharị biko daalụnụ ọdọ nzipụọ ọkammụta ibe m nwaanyị ọma ọgọ m nwaanyị na nnukwu ife na-ekwu nwaanyị alọ daalụnụ ana m ege ntị iwu na-ekwu na-aga n'iru mgbe oge lụrụ ka ntụnye ọnụ ahụrụ na iweliri aka elu ọ dị mma
biko onwere onye ọzọ nwere ajụjụ ma ihe ọ ga-agwa anyị? Biko si barụ m okwu aka ka mmala ebe ejerebe ka m wee ma ka m mesi tinye ọnụ. Okay. Kedu ebe bụ isiokwu? Isiokwu a. Okay. Ọkammụta Ife ka kwube na ị chọrọ ikwu okwu kwube. Achọrọ m ikwu gbakwazi nkịtị. Isiokwu anyị. Okay. Isiokwu anyị bụ ezinụlọ dịka ogige mmụta asụsụ Igbo. Ezinụlọ dịka ogige mmụta asụsụ Igbo. None. Anyị nwere nsogbu n'ala Igbo a. Ndewo. Ụlọ ada emetụta kwesịrị ime dịka ogige mmụta. Onye ọbụla chọzi ka ụmụ ya sụba oyibo na-asụ pịtịpịtị na pịtịpịtị. Anyị ebido mebe ya mesibi ya ike yọba onye ọbụla mana ụlọ ụka ma ebe ọbụla ka anyị ghara ikwe ka asụsụ Igbo gbanarị anyị. Ụmụ mmụta ana m akaba arụ na-akụziri otu esi asụ Igbo, mana ebe esi nwee nsogbu na-abụ na eje n'ụlọ akwụkwọ ebe a na-akụziri ụmụaka a na-asụsụ oyibo. Ụfọdụ na-asụ oyibo ama akwụkwọ asụsụ agbodo oyibo isi narị, nke ahụ wee ka njọ. Anyị agwa ya emechaa enwere ndị otu asụsụ Igbo melia na ọ dị ka ụbọchị Wednesday ka ụbọchị Friday ka eji wee na-asụ asụsụ Igbo. Ya bụ asụsụ Igbo amarọ mma na-asụzikwa ya. Onye mụta ụmụ a na-ada ụmụ ya aka na ntị na-akụziri fa asụsụ Igbo anyị ama ka ọ tọgburu onwe ya ma ebe ọ na-ịmara asụsụ Igbo. Ife ezinụlọ ya alụ erika. Ị nwere ike bụrụ nna iwere Igbo na-asụrụ ụmụ nwaanyị ji ego nụta nwunye gị na-asụ oyibo. Ya bụ ife bụkwa n'ebe anyị anọ anyị wee kpaa anya ọbụla alụ gị na nwunye gị na-ekwekọrịta na anya na-akụziri ụmụaka Igbo ka ọ ya abụọ bụgoro na fa lụọ n'ụlọ akwụkwọ asụba oyibo sụcha fa nata n'ụlọ ewuli Igbo wee na-akụziri fa ife. Ọ na-enyekwa m nwa na onwe m nsogbu maka na Igbo a ada m agụ nwunye n'akwụkwọ mana mma akwụ nwunye n'ọnụ. Nwa m nwoke bụrụ ife enyere ya nata n'ụlọ mma emecha ife niile a na-akụzicha mana ọ bụrụ ana nke Igbo abịa rịkọmenu na rịkọmanị na nkwado asụsụ na nkwado ngwa na ngwa na onwe ya ọ bụrụ m nnukwu nsogbu. Maka gịnị? Maka na m etinyere uche na ya mgbe a na-akụzi m ya. Mana ugbu a ana m akaba arụ na-akọrọ ụmụ m na asụsụ Igbo anyị amaka. Anyị nwere ọrụ dị iche iche na mahadum mana ụlọ akwụkwọ dị ogo mana ụlọ akwụkwọ dị ala ka a na-akpọ praịmarị na-akpọ sekọndịrị. Ọ efe dịla anyị mana ụka ọ na-esizikwa ike ije ka kịta afụ onye ma agụ Baịbụl Igbo ọ na-esi ezigbo ike. Mana ife anyị na-ebi ife ndị nọ n'Igbo o nwere grupu unu nwere ọgbalụ na ndị ọnọdụ. Ọkammụta nke chibụrụ Unizik kere afịa Peter Ejiofor ọ na-anwakwa okie ọ na-anwa okie na-ekpokọ sụbakwa Igbo. Ọkammụta nke nna ya Ọgọchukwu Ifeka unu na-anwakwa mana unu ya apụtakwa ife unu aka pụtara ife ọfụma. Unu aka pụtara ife ọfụma unu ya ama ọ bụrụ na okwu ego ejegwa gọvanọ bute ego bunye unu gaghalịba n'ụlọ akwụkwọ dị iche iche mana ndị ogo elu mana ndị ogo obele kụziwela ụmụaka na aya na-asụ Igbo. Ebido n'ọlụnụ ndị nkụzi zụbanụ nye bụ ndị nkụzi ọzụzụ na ọnụ Igbo kafa wee mara na-akụzi ọnụ Igbo. Ebe a ka anyị ebido ezinụlọ nwere ifefe ya alụ rie nne anya na-enenyekwa n'anya mgbe anya na-eje ife nwunu na-akpọ a na-ejecha tupu agba akwụkwọ ma ndị fada ma ndị ụkọchukwu ajụọ ọnụ di na nwunye unu anya akụzikwala ụmụaka Igbo. Ebidogodonu na-ịsụ asụsụ Igbo n'inye afọ Igbo. Ife anyị na-ebe ife dịla anyị n'iru ife chela anyị n'iru ọ bụ na ya kpachara anya Igbo anyị na eje n'ebe a na-anọ ọrụ ije na nke ndị mgbago ndị ofe mmanụ ma ọ na ndị na-akpụ isi naanị fa nọkọ ọnụ sọsọ ifefe ya na-asụba asụsụ n'ibe ha. Ịgbaga Abuja bụ isi obodo Naijiria ndị ofe mmanụ ofu onye mmadụ na-agba nọkọ ọnụ sọsọ asụsụ ndị ofe mmanụ kafa ya na ndị na-akpụ isi anị asụsụ akafa ya mana ifụzia ndị be anyị onye Igbo nọdụ isukwu orie Igbo egwu atụrụ ya isuru Igbo
ya na anyị nwere ọrụ dị iche anyị alụ ndị be anyị n'Igbo amaka daalụ. Daalụ. Ndewo. Ọgọ m. Daalụ Ọkammụta Walter. Daalụ. Anyị hụrụ aka Dr. Lawmefo ka anyị nụ ihe ọ ga-ekwu. Aka ya dị n'elu. Dr. Lawmefo. Ya, ndị be anyị daalụ nụ. Ndewo. Bismarck na ụmụnne anyị ndị ọzọ ma nwoke ma nwaanyị tụpụta nnọọ elu a ka e nwee ọgbakọ a. Udo dịrị unu. Ndewo. Ọgwụ nnukwu atụmatụ dị ife ahụ ka anyị mebie ka oyie ife site n'imechitie anya. Ọ bụrụ emesi efu nke a ya emezi ọzọ dịkaba arụ na-eme emerie gaba ọ ga-alụkwa ịbụ sọsọ na Zoom a ka anyị na-eme si ma ife anyị eme ka ebe ewepụta ya ka ọ pụta ife. Nke a bụ nke izizi. Nke ịbụọ bụ na ife gbasalụ ka ezinụlọ bụrụ ebe anyị anọ na-akụzilụ ụmụ anyị asụsụ Igbo ma omenala Igbo. Ọ dị nnukwu mkpa. Ọ ebe anwa ka ọ ya ebido maka na ọgwọ ndị oyibo na-asị na charity begins at home. Anyị ebido n'ụlọ anyị nwa ya kaba arụ n'ọtụtụ Igbo ka ụmụ anyị bụ ịmalụ na ọ bụ ihe ziri ezi ka ọ bụ. Ofu ụzọ ya bụ ịchọ ka ụmụ gị mụta Igbo isobie ometa akapa asụba Igbo. Ọ bụrụ na ụmụ gị a na-asụ ụlọ gị oyibo na-azafa n'Igbo, kwajụọ gị ajụjụ n'oyibo zafa n'Igbo, fa na-asụ oyibo na-asụ Igbo. Ọ bụrụ na imelie na-aga melie na-aga melie na-aga mgbe etere aka ịfụ na gbanwa na onwe ha ebido sụbakwa Igbo ka gị nwa si asụ. O nwere etu ọzọ ụmụ m nwa si bịa mụta Igbo na-abịara etu a. N'igwu na eziokwu Igbo ụmụ m nchakarị Igbo m nwa achasef. N'ikwu eziokwu ada nwaanyị na-ede Igbo ede. Ọ na-asụ ya asụ na-ede ya ede. Ọ mekwuru ya na junior secondary. Ya na ụba anyị nwa ka ọ dị n'aka. Ndị be anyị sị na nne na-ata agbara ụmụ ya na-enye ya anya n'ọnụ. Ọ bụrụ na anyị nwa na-asụ Igbo ụmụ anyị esoro anyị. Nke a bụ ife izizi ife ịlụ nke Igbo ntụ ịtọpụta. Nke ịtọ nwanne anyị nwoke si South Africa odirigo nakwala ekele ife emena gị ube eziokwu ị na-ekwu na ọ bụrụ sọ gị ka ya bụ ihe metụta. Anyị aka m arụ ala ife anyị mee ka ndị anyị ghọta na anyị efuzikwa efuo ịbata afọ n'obodo Naijiria kịta. Ana Igbo ma ya chọọ ya ma na ya chọrọ ya. Ana Igbo so na mba na nwere ife ji aka kịta. Ọ bụ na-asị Naijiria tirie taa ndị Yoruba ifefa ji aka ana, mba Hausa nwe ifefa ji aka ana, ndị South nwe ifefa ji aka ana. Kedu ife Igbo ji aka ana? O nwere ịma anyị mee anyị asị ọkwa ego ka o ya eri. Ego one ka anyị jidere ka njụali ego one ka Igbo ji? Igbo ejiri ego ofu ife anyị ama bụ na eziokwu na ndị ego obere ego dị n'aka ri nne karịa na mba ndị ọzọ ga ịbata afọ na ihe dịka Anambra steeti pụta na obodo dịka Nnewi, Ọka Etiti, Irolukwafọ Imo, baa Abịrịba, baa Ọhafịa
ndị ji gị ego mana elue n'ego eji edozi obodo ego eji edozi obodo Igbo ejiri ya ego eji edozi obodo n'isepụ na ofu onye ewepụta ego lụọ railway ofu onye ewepụta ego lụọ seaport ofu onye ewepụta ego ya lụọ ụgbọelu mmadụ one na Igbo ya emenwe mana ndị ya emenwe na Yoruba na ndị ya emie n'ugwu Hausa nọ eziokwu nke abụrụ mbụ nke ịbụọ bụ na ego eji edozi obodo bụ gọọmenti ka ọ na-esi na ya pụta ọ bụrụ n'aka ọ bụrụ na akpa mmadụ ndị Igbo anọrọ na politiks o anyị na-ebe eme ngagharị na-ayọ Naijiria ka fakwe ka ewepụta onye ya achị obodo Naijiria ka ọ bụrụ onye Igbo adịfe eji ijie ebe ka ifuru ndị Igbo nwa ya achị onwekwuna onye afọ ndị anyị ji melụ nna bụfa ya eje gbago ugwu gbago Yoruba kafa na ndị adọnani tụọ elu kafa malụ na egwu adọrọ na onye Igbo ịchị Naijiria anyị akpị ya akpa ịkpali ya akpa egwu Igbo na-atụ Naijiria egwu Igbo na-atụ Naijiria okwu isi na isi nwa ya na-atụ ya egwu mana ọ ya mụ ya ibe a bụ ọgbakọ Igbo ya bụ ka anyị gwa onwe anyị nke bụ eziokwu okirikiri ka a na-agba ukwu ose na alịrị ukwu ose elu ife na-eme Igbo na Naijiria si Igbo n'aka ije nene histri Naijiria afụfụ niile Igbo na-ata na Naijiria ata bụ Igbo kọsụ rie onwefa anyị nwekwa ike anyị ama ekweta mana na Naijiria na kansụlụ Federal System of Government na Nigeria n'iro nsi bido ya naanị Biafra war whether we like it or not mbụ because na-eme ku ahụ eme bụ out of the 5 majors mmadụ ịnọ bụ ndị Igbo egbusie ihe niile egbu n'ugwu gbue Saduana gbue Tafawa Balewa gbue Brigadier Mamari ife niile anọ ka Chukwu n'ugwu Hausa ha wee gbukwaranụ ọrịa ka anyị kpọ pogrom ha egbukwarụ anwa anyị were iwe nụọ ọgụ isi wede anyị ka ọ dị mana anyị nwa mbido ogbugbu ahụ ọ na egburo ndị isi fa ama egbu Igbo nke a dị very important jeenụ gụọ Decree 8 after Aburi ọ na-abụ a na-agụ anyị si Aburi Accord ụmụnne m jeenụ chọọ Decree 8 gee ntị ana m onye Jeremaya mmụba nra ka m gba aka nra jeenụ chọọ Decree 8 ntị unu adịa onwe onye na-ekwu okwu nsị chọọnụ Decree 8 ọ ga-emesi Aburi Accord na Ghana o nwee Decree Gowon welta ọ bụrụ na anyị were nya Decree eziokwu na ihe ekwu na Aburi na onwe ihe ewepụtara na nya Decree 8 mana ọ bụrụ na anyị were nya Decree 8 ka o pesịghị n'agha o ru 80% of ihe ekwu na Aburi Accord aka na ụgha agha ka mgba aka nra ihe m na-ekwudebe mbụ ịgba mbụ ọtụ n'ogwe gbaa abụ ọtụ n'ogwe ọ bụrụ ogwe ka a na-apịla akụ ọ bụrụ na anyị bịa na-ekwu ife niile na-eme na Naijiria ya na-ekwu na-emegbu anyị na-akpagbu anyị mana ọ bụrụ mgbe anyị nwa ji ekwute nke anyị nwa mere onwe anyị ma nke anyị mere Igbo enweta obi Alaeze ekwe eme create geopolitical zones ịghọnagbodigbanwa na obi onwere onye nwee ụdị obi itichite obi mee ife mmadụ anyị emewu n'ụwa ka onye Igbo nwee onye so atụ ndị ọzọ egwu Igbo afụkwụrọrọ onwefe n'anya sef na-egekwanụ ntị so ọ bụrụ na anyị na-atụ elu a ka anyị na-atụ eku a ka ọ ya aba n'ite tinyekwa n'anya na politiks 2023 onye Igbo ya achị Naijiria aka onye ọbụla tinye bakwa nne ya ọ bụrụgodo na onye Igbo chia na o nwere ihe anyị ejeta ọdịnakwụkwọ na ya esorugo mehie Naijiria mana mụnwa believe na ọ bụ na onye Igbo aba na ọ ya achịta na anyị ncha niile kwadue
o nwee ihe ikpeazụ na-eme ka m kwue. Ndị oyibo nsị na every politics is local. Anyị edozi na be anyị. Anyị aka marụ dozie ebe anyị. Anyị na-achọ ka anyị na-asụba Igbo, ka ụmụ anyị sụba Igbo, ka anyị nwa sụba Igbo, ka omenala anyị na-achigatakwa. Akụ ya erukwo n'ụlọ. Restructuring the very fundamental. Restructuring amaga m esi wee tụ ya n'Igbo, mana anyị ncha mma naanị ha ekwu maka restructuring. Ihe nghọtadebe na restructuring bụ ka ewechighakwa Naijiria ka ọ dị mgbe ndị ọcha na arọ 1960 elu na arọ 1966. Ọ mgbe ahụ ka e nwee federalism na Naijiria. Ihe niile a na-eme from 1966 wee rue taata abụzi federalism. Nghọta m ihe federalism bụ na ya anachighị ya n'ebe anwa anyị na ndị ọcha kwekọrịta na-etu aka Naijiria ya ọdụmma. Ka uche unu dị ya, ma ndị nọ South Africa, ma ndị nọ UK, ndị nọ US, ndị nọ Naijiria, agwọ na-agba ya na-agarịrị ogwurugwu. Ihe gbasara Biafra bụ the last thing nchọ ikwu. Ihe gbasara na Biafra, abụ m a Biafra. Mụnwa believe kwu na onye ọbụla bụ onye Igbo bụ Biafra. Mana mụnwa ebilivụrụ na anyị azọba ka anyị nara kịta maka onwere ihe anyị ji ana. Anyị bidogodu n'ụzọ nweta Restructured Nigeria. Anyị nweta Restructured Nigeria, anyị na-enwe ike idozitepe anyị. Ọ ya bụ anaba ka anyị fụ ife anyị na-anakwu. O nwere ife tepe anyị taa ka nna ha gwuru magodu ụzọ okporo ụzọ adọrọba anyị kịta afụ. Anyị enwere ụzọkwu, anyị enwere mmiri, anyị enwere international airport. O nwere ihe anyị ji kịta. So ụmụnna, achọrọ m ikwugbu unu n'okwu. Ana m ekene unu ntị m ndị ya. Ana mma anọgide mitin a ruo n'isi njedebe. Ọ bụrụ na na-akpọkwanye mitin ọzọ, ndụ dị mma akabakọkwa arụ na ọlụkwa nne ya. Onwe ọrụ ezunyere m ka nzukọ anyị a dị na-aga n'iru wee chawapụta karịa ka ọ dị kịta. Mma akaba arụ lụọ na-enwe ike. Udo doro unu. Daalụ rinne. Okwu gị amaka. Admin. Ọnọkwazi ya. Admin anọkwa ya. O nwekwa onye nwe ajụjụ n'ihe niile m kwu. Ya jụọ na nnụ ya ka anyị na-akọwapụtasị ịma na akọwalue olelue ka anyị na-atụ elu ka anyị na-atụ ife a ka o esi wee dịrị Igbo mma. Ọ bụrụ na anyị na-emie emekata ya mfụ ịbachakata ji n'ọgwụ ọghọrọ awe, ịkpakata nkịta etu ọghọrọ ngịga aka mbele azụ ọgbakọ agbakọ. Unu echebekwana na onwe ndị na-atụnya bụ elu n'ebe ọzọ. Ọ gbalụ anwụrụgwọ Peter Ejiofor amụrụ mma ọ nọrịkwa ya. Ọgwụ ka ndị otu Bismarck orugokwa unu ọrụgwọ batin marụkwa n'orugwu unu kịta. Bismarck na-efe ede newspaper, ọ na-edeme edemede n'Igbo. Chukwu debe gị tinyere ya aka ka ife ọ na-ede n'Igbo ọ ghara ịbụ sọsọ na WhatsApp ka ọ na-edie ka a na-edie wepụtabịa ka onye ọbụla soro gobịa. Aka onye ọbụla ya enye ya nye kịta na o nwere ife na-ekwudebe bụ na o nwere onye ọ dọrọ iche, onye Chukwu tinye n'obi si ya nye aka n'ụdị ihe dị etu a ya biko mebie na o nwere onye ọzọ dọrọ. Mmiri dọ na-eju dọrọ nwa nkịta. Onye nwe ajụjụ ya jụọ na nne ya. Ndewo. Amazi ndị admin anyị ịpụtago. Alike ndị admin anyị na-abụ abụ m Ọkammụta Ọgọchukwu Ifeka.
ana m akụzi nkụzi na mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu nke ga ya dị n'Igbarịam. Ana m akụzi Igbo. Mgbe anyị ga na-eche ndị admin dịka esi akpọ ha ka m mee ka anyị mara ebe anyị nọ, maka ọ dị ka anyị na-apụzi n'ihe anyị na-ekwu. Ihe anyị na-ekwu bụ ogo asụsụ Igbo nọ ya ugbu a. Anyị si nọ ezinụlọ dịka ogige mmụta asụsụ Igbo. Otu n'ime anyị atinyesigo ọnụ n'okwu ajụjụ anyị nwegasịrị dịgasị. A ga-abụ n'ikpeazụ ka a ga-ajụ ajụjụ niile dịka o si dị. Edepụtara m ajụjụ m ga-ajụ nwanne anyị nwaanyị bụ Kanayo, depụtakwa nke m ga-ajụ Chief Ezan. Ha ncha dị ebe a. Onye kwuchi onwe ndidi emesịa ajụ ajụjụ. Anyị na-aghọta ihe m na-ekwu. Eyo, a na-anụ ihe ị na-ekwu. Ka anyị wee na-eche ndị ndu anyị. O nwere abụ nde n'akwụkwọ edere asụsụ na omenala Igbo iji aṅa. Ọ bụrụ na agụsị abụ anyị wee mara ebe anyị na-eje ka anyị ghara ịpụ ncha. Ihe anyị na-ekwu bụ ogige mmụta ebe a ga-anọ kụzie asụsụ anwa wee kụnye mkpụrụ ahụ n'ime ndị na-etolite etolite ka ọ ga-abụ mgbe na-adịghị anya dịka afọ 5 afọ 10 ọbụna ya enwetaghị ihe anyị na-atụ anya. Abụ ahụ isi a bụ asụsụ na omenala Igbo iji aṅa. Asụsụ na-amalite n'ụlọ. Asụsụ na omenala bụ ejima. Asụsụ ka eji ezipụta ebumnobi. Omenala bụ ka ndị si ebi. Asụsụ na-akụzi omenala. Nne na nna bụ ndị nkụzi ha. A ga-atụkwasị ha obi n'ime ka asụsụ Igbo si n'ụra ma ọ bụ ịda mba kulie. Nwa Igbo amaghị asụ asụsụ Igbo bụ ọnụ ka esepụrụ ya n'ara. Ọnụ ka azụ mmiri tanahụrụ. Kọọrọ ụmụaka akụkọ n'Igbo, gwa ha kọọrọ gị n'Igbo. Tinyere ha ejije dị n'Igbo. Ha na-aga akwụkwọ n'ebe a na-asụ asụsụ Igbo, were eserese dị n'Igbo wee na-akụziri ha ihe mgbe dum. N'ezighị ozi n'Igbo n'asụsụ Igbo, ha bịaghachi zie ihe eziri n'Igbo. Ekwu omenala Igbo, ọsọ abanye ụfọdụ ọkpa. Ọ bụ ka ndị si ebi ndụ ha, ụdị nri ha na-eri, ụdị uwe ha na-eyi, irube isi nye ọchịchị ma ndị na-achị achị. Nwata nwoke tibe nwanne ya nwaanyị ihe, agwa ya kwụsị ka ọ ghara iti nwunye ya ma o too. Nwata nwaanyị kwube ekwurekwu, agwa ya kwụsị ka di ya ghara itigbu ya. Ọ bụ ọmụgwọ, ọ bụ ịgụ nwata aha, ichi eze, nzukọ ọgbọ. Kedu ihe ọjọọ dị na ha? Enwe ndị jọgburu onwe ha, ọ bụrụ igbu ejima, iji mmadụ lie ọgaranya. Ndị a bụzi akụkọ ochie. Tụfie akwa. Asị m hei, onye kwetara na ofe nne ya dị ụtọ bụ ajọ nwa si owere baa n'afọ. Asụsụ niile ha na mma, mana enwe nke ka mma ọ bụrụ asụsụ Igbo. Ị mara na ọ bụ asụsụ Igbo. Gbanwee omume megidere asụsụ a. Gbanwee agwa megidere ezi omenala a, n'ihi na onye ọsọ si bie ya wee chụba na-agbaba n'ajọ ọhịa. Ọ bụrụ na anyị na-anya na-abụ a agụpụtara, anyị ama na ihe anyị na-ekwuriri na-atụ aka bụ asụsụ, na ọ bụkwa site n'asụsụ ka esi akụzi omenala. Mgbe nwata ga-anọrọ anọ na-eri nri, nwata nwaanyị, nne ma nna ya sị nọrọ ọfụma na nwaanyị ka ị bụ, malụ nọrụ, ọ na-eri nri, anọkwa ebe a na-akụziri ya nkụzi ozugbo. Mgbe ọ nọ na-ekwu oke ekwurekwu, asị ya were nwaanyị na ụdị gị nụkwa dị ikwute nke a ga-eji sigbu iyi n'aka. Ọ nọkwa ebe ọ na ya na nne na nna ya na-akpa nkata ma ọ bụ ebe a na-egwu egwu, a na-eme nkụzi ozugbo. Nwanne ya nwoke oge niile ọ na-eti nwanne ya nke ọ tọrọ, asị ya were nwaanyị na iti nwaanyị ihe mara ahụ, ịnụkwara nwaanyị tibie.
anọ n'ọgbọ ebe ahụ na-eme nkụzi ozugbo. Nwata na-eri nri a na-akụziri nọrọ ọfụma, mee nke a, ọ pụzi ọzọ nri. Ọ gịnị ka nwaanyị mere oge eji wee setu ala nọ na-eweta na ihe kpatara ya akụzigoro ya. Nke onye ekwuru ekwu asị a na ihe kpatara akụzigoro ya. Ọtụtụ ihe ka anyị na-eme. Nkụzi na-esi n'ezinụlọ. Nchekwa asụsụ anyị dị anyị n'aka. Ọ na-abụ gịnị na ndị Igbo nọkwa a na-ekwusi ihe anyị eme, na etu anyị esi mee, na etu gọvanọ esi mee, etu onye minista esi, onwero nke a na-eme. Ka anyị bidogodo unu na nke a. Anyị gwa nwata ịba nwata mba, egwu ihe iji bara mba. Igwe anyị n'asụsụ Igbo. Izi onye ozi ọbịazikwa gị n'asụsụ Igbo. Wee ruo mgbe ndị ọchịchị ga-ewere kọmishọna omenala nye ndị gụrụ Igbo, ndị mmanya ọfụma. Mgbe ahụ ka a ga-eji mara na asụsụ Igbo ga-etota. Ọ ga-etolite maka na onye ọbụla na-eghara asụ ya anya. Uto agbụrụ ahụ bụ ihe efu, agaghị echeta dị ya echeta. Mgbe e were kọmishọna ma minista omenala ha na-akpọ kọlchọ maọbụ ọdịbendị wee nye ndị gụrụ asa, oge ruo akpọ oku ndị ma agba egwu pụtanụ, ndị ma agụ Igbo pụtanụ, ndị ga-eme nke a pụtanụ. A na-akpọ ya cultural fiesta. Emezie ya etu ahụ ife ọ na-eme, iwere inye onye gụrụ banking na finance olu ebe ọdọ n'ala ọnwa zuo nara ụgwọ ọnwa. Ka anyị na-eche ndị amaghị na ha abịago. Admin na-anọlụ gị. Anyị na ya. Unu pụrụ sị ka anyị na-ekwukwu unu wepụta. Ka m ji elu obi bidokwazie dị n'onne. Ka m ji elu unu obi. Daalụnụ, ya gaziere unu. Daalụ. Biko nwere onye ọzọ nwere ihe ọ ga-agwa anyị ma onye nwere ajụjụ? Enwere m ajụjụ. Enwere m ihe m ga-agwa nwanne anyị nwaanyị bụ ka anayo. Ọ dị mma, gaa n'iru. Ada anyị, ana m ekele Chineke na ihe ebe ọ kụrụ gị wube gị n'ebe ahụ ị nọ. Na mbọ niile na-agba ime ka asụ anyị na-aga n'ihu. Chineke ga-enyere gị aka iwe nweta ebumnobi a n'aha Jizọs. Amen. Ihe m chọrọ ịkọwara gị bụ anyị na-akụzi Igbo na mahadum. Mgbe a na-asị asụ ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma, ka o wee bụ good morning, good afternoon na good evening. Ọ bụghị etu anyị si akụzi ya. Ihe anyị na-akụziri ụmụaka anyị ugbu a na ekele niile ndị Igbo na-ekene bụ ajụjụ ka ha na-ajụ. Abịa n'ụtụtụ ọsị iteela, kedu ka ị mere? Anyị na-aghọta ife na-ekwu. Kedu ịdị aṅaa? Naanị ajụjụ ka ndị Igbo ji ajụ. Abịakwa na-efe ọsị ijebena lọta gboo mee nke a, abịakwa na-abịa ọsị saanụchi. Mana mgbe a ga-abịa na-atụgharị ya ka o wee bụ good morning, ọ dịzị aka a ga-asị na ndị Igbo enwe ka ha si ekene onwe ha tupu ndị bekee wee bịa. Anyị agaghị na-esozi ndị bekee a na-esocha ya n'ihe anyị nwere. Ọ ga-abụ nke anyị enweghị. Anyị na-ekene bụ onwe anyị ekele. Otu a ka anyị ga-esi wee na-ekene jisie ike. Ife onye na-alụ ọrụ isi enwe ekene dị iche iche. Enwe nke anyị na-ekene onye ọya, kene onye mmadụ nwụrụ, kene n'ụtụtụ, kene n'ehihie, kene onye na-alụ ọrụ n'ugbo ịgafe, kene onye na-eje afịa, kene onye na-alọta isi agụ na agboo, kene and others, ndị ọzọ niile dị iche iche. Mana anyị agaghị eje tadozi nke ndị bekee a na-atụgharị ya. Anyị ga-enwe ihe anyị ga-akụrụ na nke ha, mana ọ bụghị nke anyị nwere. Anyị enwego ekene. Nke a bụ ụfọdụ na-adụ, ọ bụrụ na ị ga-anabata ya. Ndewo. Nwanne m nwaanyị, ndewo.
ndewo unu na-anụ ihe m na-ekwu ndewo nwanne m nwaanyị ihe ịjụ amaka ọ dị ka anyị niile nọ ebe a anyị nọ ebe a ma ndị gụrụ akwụkwọ ma ndị na-agụrụ anyị niile bụcha ndị Igbo anyị si n'ụlọ malụ mma wee pụtawa ebe a ihe ajụjụ ịjụ amaka mana ihe anyị nwabụ ndị Igbo ma ndị ode Igbo ma ndị na-asụ asụ anyị etinyekọtago isi ọnụ na ngalaba ndị ofesi maka na ụmụaka amụrụ ebe a ụmụaka anyị mụrụ ebe a ịma na ifefa nọ na ya bụ nọ etumụnwa ihe nnọkịta bụ ana m ihe m nwere agwa ndị mmadụ na-agwa ụmụaka m mụrụ ebe a bụ na m bụ Igbo Amerịka gbanwa bụrụ Amerịka Igbo ịhụ na ihe otu a abụọ ihe nọ ebe a na anyị niile anyị Igbo asị m onye ọbụla anyị ga na-asụ Igbo anyị mana anyị ga-elote na onwe ndị bụ na Igbo bụrụ ha second language nwee ndị Igbo bụrụ first language ya bụ ndị Igbo mụnwa bụ amụrụ m n'ala Igbo nto wee pụọ wee mụta oyibo wee mụta bekee mana onwe ndị amụrụ n'ala bekee mụtagodu bekee wee bịa mụọ Igbo anyị ga-etinye anyị ga na-ejikọta ndị niile a ọnụ mana ị na-ejikọta ha ajụwa gị ajụjụ maka na ụlọ akwụkwọ m na-akụzi mụnwa mepee Igbo school wee na-asị ha kedu nke ka unu mma anyị dị ndị odee atọ wee bata n'obi ebe ndị Igbo ju anyị niile wee bido wee kwube ka anyị ga-esi wee na-eme wee zụlite ụmụaka amụrụ n'ofesi ndị na-amaghị Igbo anyị wee kwuo na anyị ga-ebidogoro na nkene Igbo ka anyị kene bido onwe anyị bidogodu kenebe onwe anyị na ọ ga-akala anyị mma anyị wee bidogodu na ya wee sụbazie alụfa nke mile emi ihe ebidogodu n'obele Igbo wee sụbazie na nke wee tụba inu denụ mgbe anyị bidokwa na ya ofu onye wee kwuru wee kwuo si na ekele Igbo niile bụ ajụjụ na ọ bụrụ ekele amanụ unu ghọtakwa ihe m na-ekwu ekele Igbo niile bụ ajụjụ ọ bụghị ekele unu ghọta ihe m na-ekwu ịpụtapụla bụ ajụjụ ndị akpọpụ unu na-egekwa ntị ihe na-ajụ ịpụtago ụla bụ ajụjụ ị bọọla chi bụ ajụjụ wee dịrị gawa ajụjụ ka ọ bụ ekele mgbe ị tapịala ekele ife ekele pụta anyị na-eji ajụjụ wee na-enye ekele wee na-ebido ikene mmadụ mana mgbe ị kwuelu si mmadụ ụtụtụ dịlụ gị mma o ehihie mara gị mma o a sị na ihe kpatara na mmadụ bụ mmadụ bụ na mmadụ ama mfu ebe ihe dị mma dị ọ gafee ya ị ga-eje ebe a weta ya ekele enwe ndị si na ekele na ajụjụ ndị na-ajụ ajụjụ wee na-ekele ekele ha nche mara mma mana ọ bụghị ekele bụ mgbe ị kenelu mmadụ okwe gị ma o kwe n'isi ma o kenekwa gị ma ọ nachi ya nyekwa gị ekele nke ya mana ihe anyị na-eme bụ anyị na-ajụ mmadụ ajụjụ anyị adịrị enye ya ekele anyị adịrị ekene ya ekele
so n'onye bata anyị ji wee tikọ isi ọnụ wee sị na ụmụaka amụrụ n'obodo a na ha na-ajụ anyị kedu ihe pụtara good morning, kedu ihe pụtara good afternoon, kedu ihe pụtara good evening. Anyị wee sị ha, anyị wee zusie oke ndị niile na-akụzi Igbo, anyị wee sị na ihe dị ahụ na anyị chọkwa ka anyị nweta ụmụaka ka ha ghara ịjụbazi oke ajụjụ. Ịma na Bekee ha na-asụ, anyị atapịara ha ya n'Igbo ka ha jụdebe, maka na isi ha na isi how are you doing? How are you doing? Ọ bụrụ ekene, ihe ọ bụ na ị na-ajụ ya ajụjụ, kedu otu o si, kee ka ahụ dị ya, kee ka o mere, ọwụka ekele. So n'ife anyị na-ekwu bụ ndị Igbo zukọta ọnụ, anyị echemie ihe ụfọdụ n'Igbo, ma asụsụ Igbo ma omenala Igbo. Anyị anaghị egbuzi ụmụ ejima, onye mụta ejima kịta a na-ekpe ekpere ejima, mana anyị mana mgbe gboo anyị mụta ịchọba ebe ị ga-ezofusi ya. Abụ m onye Ụmụdịọka, mana o nwee ụmụnne m na mgbe gboo ndị Ụmụdịọka na-eni nọ, Ụmụdịọka Ọka nọ, Ụmụdịọka dị iche iche, Ụmụdịọka Ọlụ, ụmụnne anyị. Mgbe nna m ajụ m ha kwuo si na ndị mụrụ na nna ha mụrụ ejima, wee ha zofue ha, wee karịa ma ha ga-egbu ha ncha niile, gbapụa gbaga Ọlụ, gbaga Ọka, gbaga Nnewi. Ụmụnne anyị niile dị ya. Ya bụ na ihe dị ya bụ na otu ekene dị, ajụjụ eji enye ekene ga-akwụrụ, ekene na onwe ya akwụrụ. Ihe anyị na-ekwu bụ ka anyị sụbadụ n'Igbo, ka anyị sụba Igbo. N'iselu mmadụ ụtụtụ ọma bụ nya marịa mma, ụtụtụ dịrị gị mma, ụtụtụ dịrị gị mma, ehihie dịrị gị mma. Ọ ka ụmụaka obodo amụ n'obodo ndị ọcha si aghọta ya. Ha adịghị aghọta ya ka ndị nọ n'ụlọ. Ịghọta ihe m na-akọwa? So na ya chọrọ ka anyị chụfuo ha ebe ha si etu aghọta ya. Ọ na-adị mfa ka ịmago ka mmadụ iri nri. Na-ekere ihe bụ na ị na-achọ ikene mmadụ ekene, na-ajụ ya ajụjụ. Ihe a jụrụ, ihe ụmụaka nọ ebe a na-ajụ anyị. O nwere ihe nchọrọ ịgwa nwanne m nwanyị. Ihe na-achọ ịgwa mbọ niile unu na-agba dị mma. Anwedị adị m asị na ihe unu na-eme adịghị mma. Anụ m ekwue, o nwere oge agba dọgide ndị ọtọgrafi FC ọgbara wee sị onye mmanwụ nke ọ na-edezi ya debe n'Igbo, masị gara aga. Olu ndị dị iche iche si wele edepụtaba akwụkwọ wee na-ede, ya mere enwere akwụkwọ ụfọdụ enwere a na-agụ kịta. Ụmụaka nọ ebe anwa onwedị adịghị amsị ha funa nọ na nna agwa gị ihe anyị na-akụzi na ekene ndị Igbo niile bụkarịrị n'ajụjụ. Anyị agaghị ejizi na anyị ga-ekụziri ụmụ anyị n'ala Bekee wee tụfuo nke anyị. Ụmụaka ahụ ndị na-agwakwa ya imela ọfụma, nwere ihe ime dị njọ n'ịkụzie unu nwee nọkọdụ kụziere nke a ka ha ya aka ghọta dị. Mgbe a na-asị ha good morning, ụtụtụ ọma, nke a ka ha ya aghọta karị ibebe bụsịgo Igbo, nke a ka ha ya aka ghọtakarị ọfụma rị. Mana ọ bụ ọzọ bụ na ndị a gị na ha nọ mgbe ị ga-anọ na mkpuke gị na ị na-akọrọ ha akọ n'Igbo, na ị gaghị asị ha kọwara ha na nke a bụkwa nke nkụzi ka e wee na-aga. Edere ndị na-eme NYSC ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma, maka e wee nabata ndị Yoruba na ndị Hausa. Mana ilukwa n'ugwu Hausa ha edekwa etu asịkwa ha nke ha ga-asị ahụ. Anyị nwere ewedata ya na ka e wee mụtara. Ihe na-achọ ịkụzi bụ na asụsụ Igbo na-ekene ọ na-abụkarị ajụjụ. Ọ sịghọ m n'ihe ọzọ, ụtụtụ mara gị mma. Onye Igbo enwekwa efipụtasị ụtụtụ mara na ịsalachi. Ịsa na ịsalachi. Etu a ka ọ dị, anyị ma mgbanwe, ọ bụrụkwa na anyị nwa ga-esowezi ndị Bekee n'ike nke na ya amazi ha na-eme. Unu na-eme dị mma,
nnọkọ unu mere wee wepụta ya dị mma kama na ọka ị mara amara dịka anyị nwere na ngalaba mmụta asụsụ na omenala Igbo anyị na-ekwu na asụsụ ekele na-adị n'ajụjụ ọ bụrụ na ihe asị mmadụ kedu ka unu si larụ ụtụtụ mara gị ma ihe ha ncha dịsị mma onwe onye ga-apụta ọsị mmadụ ụtụtụ ọma ọsị ụtụtụ tara gị ọma nke a bụkwa ya mana onwe nke anyị nwe bụ nke mta aka anyị mmadụ ama nnapụ anyị ọ ya ka m na-agwa ihe ndewo ihe anyị niile echiche anyị niile bụ otu na ihe anyị na-ekwu si sụbadụ n'Igbo ọ bụrụ dị ya bụ isi ọsị sụbanya bụ Igbo onwe nke ị ga-atụgharị ya tụgharịa ya n'Igbo ọ ihe anyị na-eme n'ụwa ndị Igbo ịbata n'ụwa ndị Igbo anyị na-ekwu onye ọbụla sụba Igbo ebe anyị nọ n'ụwa ndị Igbo enwe ndị ọkammụta nwee ndị odide nwee ndị anyị mepụ nzukọ nnyaa nnukwu nzukọ anyị mere nnyaa o bido Fraịde so anyị wee na-asị na ọ bụrụ ọkwanụ nọ asụsụ anyị medebe anyị ifele onye ọbụla nke onye obodo ọbụla maka onwe onye Ada Nsụka ka anyị welite Ada Nsụka na-ekwu okwu Ada ma anụ ife ọ na-ekwu so asụsụ Igbo ka ọ bụ ihe asịrị ya na ọ na-asụ ya abịala asụ Igbo enwe olu ndị akatọ ya akatọ ọ dị olu ndị ka m na-ekwu ndị ọbụla olu ndị mana abịakwa onwe ihe nchọ ka ịghọta enwere olu ndị mana bịa na 1961 mgbe ewepụtara ọnwụ ọtọgrafi nke eji ede ihe tata were agụ ihe mgbe anwa ka enwe nke a na-akpọzi Igbo izugbe ndị bekee na-akpọ ya standard Igbo izugbe mana ịkpọrọ onye na-amụ asụsụ Igbo wee gaba ebe ahụ o nwere ike ifu ụzọ onye ji olu ndị asụ asụsụ onweghị ihe ọjọọ dị na ya onye na-akụzi mmadụ ka o wee dịrị ya mfe enwere ọtụtụ ihe anyị wepụtara na nkụzi a mgbe mbụ a na-ede n'ihi na ọ bụ nwa onye ma ede n'ihi na ede n'ihi etinyere kọma ede na desasa ofu okwu mana ugbu a anyị esizi etu ahụ ede anyị na-edekọ ọnụ anyị na-agba mbọ fụ ka amụta asụsụ a n'ezi ntọala ya ọ bụghị nke akụrụ mmiri eziokwu ka ndị ọkammụta anyị na-abụ ka anyị nwee ike tiri ụlọ ọnụ maka na ọ bụrụ ọsọ unu na-abụ ka a rapụrụ ya ihe niile unu na-ekwu dịkwanụ mma ihe niile unu na-ekwu dị mma mana ọkammụta Ịfụnanya Ntụkọ Ọgụ achọrọ m ime ka ị mata na Ogwumagala Ijongolo si na ọ gaghị ekwe na ọkụ na-agba n'ịkpa ọ rapụ ije nna ha jere mgbe ochie anyị nwa bụ Igbo bụkwanụ mkpi anyị abụghị ebule maka ebule katara mpịa kata mana atụrụ anọghị epu mpi mana mkpi pụtara mpi site n'isi nne ya duka o si dị dịka ọkammụta Ọgọchukwu Ifekakwu enwere Igbo izugbe nwee olu mba transliteration n'ụdị nke ị na-ekwu bụ transliteration enwe mgbe m deelu Maazị Ikechukwu Ọjị ife transliteration a ọ kpọghachite akọ na uche m si mụ na ọ bụrụ ndị bekee na-akụzile anyị na anyị dị mbụ nwee asụsụ a tupu ha nwabata so na achọrọ m ka anyị bịa gaba na isi mana ghọtara m ebe ị na-aga maka na ebe ọbụla o ruru ebe unu uche na ọ ga-adị mfe ụmụaka ịmụta unu akụzie etu a mana ịrụzie n'ụlọ ịgwakwala ha na ihe dị omimi dị etu a gbasara asụsụ a lekwa ife ọ bụ ọwụ gị na anyị gekwa ntị ọ bụrụ na anyị na-asị ha na good morning bụ ụtụtụ ọma anyị ma na nke ahụ dị mana anyị na-asịkwa ha ịbọọla chi ọ dị anyị na-ezigo ha mana ha ma jụrụ ajụjụ si kedu ihe pụtara good morning were tapịara ha good morning ọ dị mma enwere ajụjụ good morning because good bụ ọma yes morning bụ ụtụtụ ahụ ka ha si aghọta ihe ajena ịkpa ya nkata ghasalụ ha ihe ha nọ kịta yes is yes no is no ị ga-asị ha ị gawazie akụkụ ịma na Igbo na-aga
ọ garịcha wee kwuo ihe ọ chọọ ikwu ha anọghị ya ọ bụghị etu ahụ ka ha si amụta ihe ga-adịrị ha ozugbo mụta na ya mana ọ dị ofu ihe ahụ mana ọ bụrụ na anyị pụta ya hụ onye Igbo ibe anya sị o ị bọọla chi kedu ka unu mere kedu ka ezinụlọ dị anyị ka na-ekwu ya anyị na-ekwu ya mana ihe ụmụaka ma ndị nnọkwu na be anyị kịta ụmụaka ọgbara ọhụụ anyị ga na-eso ihe dị ka m kwuo ya trending unu ga na-anụ dị trending ọ ife na-adọ anya ha kịta ihe ga-adịrị ha welele ọ bụrụ ihe a ga na-agba okirikiri mana asụsụ anyị bụ anyị atụfughị asụsụ ọbụla anyị tinyekọ ya ọnụ mana nke ga-adịrị ha mfe ka anyị na-eme ka ha wee na-asụnụ. Enwekwara ajụjụ m nwere for Chief Dr. Mefo enwere ajụjụ m nwere m chọrọ ịjụ ya m gaba n'iru ya biko nna anyị Mefo ekele ngiri nne nọọ izizi mụ na gị na-anọkọ n'ọgbakọ bụ ife a enwekwa m obi aṅụrị mgbe ị mesịrị ife nkọwa ịkọwa ọtụtụ n'ime ha dịka onye na-agba mbọ ka mmụta ife gbasara ndị Igbo wee rie nne kemgbe m bụ nwata ana m esi ọnwụ ka mmụta ya ihe mere mgbe ị na-ekwu okwu m wee na-aghọta ife ikwuru ọfụma mana dịka onye ọnụ na-eru n'okwu ka ọtụtụ n'ime anyị nọ ebe a na-anọ ebe ndị na-achị Igbo na-agwa ndị Igbo okwu kedu mgbe ị na-agba ịfụ na ọ bụrụ na ndị Igbo gbakọọ na ndị ọchịchị maọkwa na onye nọ n'ọgbakọ a ga-ewere asụsụ Igbo wee gwa unu okwu n'ebe ahụ ụlọ gbakọ maka obodo ifuru anyị nọ bụ South Africa nwatakịrị isi ojii ọbụla ndị ọcha nọ n'obodo ehika ndị ọcha nọ n'obodo ifuru a ha buru ibu ebe a m bụ kịta ịgba mụ gburugburu bụ ndị ọcha nọ n'aka nri na aka ekpe mana ofu mkpụrụ onye isi ojii nọ ebe a bụ sọsọ asụsụ obodo ha ka ha na-asụ prezidenti bụ onye ọchịchị obodo a pụta ugbu ịgwa ndị obodo okwu ọnwa anwa asụọrọ fa bekee ma ọ bụrụ ebe ndị isi ojii nọ ha chụpụ ya si ya gwazina ha okwu ha ga-asị na ha chọrọzi ige ya ntị si ya esi ebe a pụọ baara ya ezigbo mba si ya gịnị mere o ji asụrụ ha bekee ọ bụrụ na ndị ojii dị ife dịka na-adị ife dịka iri mmadụ ọgụ mmadụ ise ndị ọcha dị ife dịka mmadụ iri n'ime ọgụ mmadụ ise ahụ onye ọchịchị obodo abịa sụba bekee ha chụtuo ebe ahụ si ya sụba asụsụ be ha ife nwere n'obodo South Africa bụ 11 official languages ya were any of those languages nke bụ nke ndị ojii were gwa ha okwu ọ bụrụ na o merie onye ọchịchị ahụ enwenataghị ike ikwu okwu ebe a ha chụtue mana ha nwa ama nwado anwa wee sụọrọ ndị be ha bekee so mana ndị Igbo dịka ndị ọchịchị onye ọbụla bụ onye Igbo nọ ndụ kịta mana ọtụtụ ndị ọchịchị anyị nwere ma ndị gọvanọ most of them dị very unpatriotic sorry ka m yuzuo ya na bekee ọtụtụ n'ime ha enwero mmetụta ihe gbasara ndị Igbo n'obi ndị Igbo bịa were ọchịchị nye ndị dị etu a ha na-akpụtọzi anyị n'ala ma ụdị ife niile ma ịgba izu ma asụsụ ma ife niile ha na-aghatọkasị otu o si wee masịfa kedu mbọ ọdụka gị nwa mụnwa ma gị mana gị nwa amarọ m maka na nnukwu mmadụ ka a na-aka wee malụ obere mmadụ nnukwu mmadụ ada ama ya ya bụ na kedu mbọ unu na-agba ma ọ bụ unu gbakọ unu abụ ndị Igbo ịfụ na ndị Igbo ji asụsụ be anyị were na-akparịkọta nkata n'ebe ọbụla ụlọ nọ daalụ my brother nwanne m biko okwu gị kwụ ọtọ ka siga ịgba na siga kwụrụ ọtọ ịgba na onwe ife tipịa anya bụ ihe ọ dị na ya okwu gị kwụ ọtọ na ka anyị si eme ya ebe a enwe otu Igbo
dị gị iche iche nọ na ya. O nwere ndị nọkwa n'isi nke dịkarịsịbụ mkpa nọ n'isi n'oge a na-akpọ Igbo bụ Igbo IBI. Mgbakọ ọbụla anyị na-eme ka m si eso ihe dị na ya mbụ, nkọsịa ihe niile m chọọ ịkọ n'Igbo akọ m ya n'oyibo. Etu a ka m si esofa nkọsịa ya n'Igbo akọ m ya n'oyibo. Ya bụ ihe ndị oyibo na-akpọ adreesị. Ndebe adreesị niile dejasị ya, ngụba adreesị m etu m si die n'oyibo maka na m ahụ edenwu adreesị n'Igbo. Ndebi edejasị ya, gụọ ya n'oyibo, akọwa m ya n'Igbo. Etu a ka mụnwa si eso ihe dị n'ọfụ. Ọgbakọ Igbo niile m na-eje mbụkwa etu a ka m si emie. Ọ bụrụ na na-abịa asụba oyibo anwa karịa, ana m eso eti ibe ọnụ si tụba elu a na Igbo, sịkọbịa n'Igbo. Onye na-asụ ya na-asụ ya n'Igbo na-ọsụta na aya na-ama na-eji ya etu ahụ. Anwụrụ ka onye nwa esi wee sụdidie wee ruzie na o nwere ihe anyị aghọtacha. Ịbịa na-esu ya etu ahụ, ndị be anyị na-agba mbọ na-asụ, na-etiki ya etu ahụ, ọ na-aba n'ihe. Asụsụ Igbo fịakwa arụ maka etu ọkammụta si kwu. O nwee ndị ọ bụ asụsụ izizi fa, ihe ya akpọ first language. Nwee ndị ọ bụ asụsụ nke ịbụọ ha, nwee ndị ọ bụ nke ịtọrị. Mmadụ dịka m, asụsụ Igbo abụrụ my first language maka na amụrụ nna be anyị, mana esibe m ọnwụ ka m mụta ihe dị na ya. Maka na mgbe m ba ụlọ akwụkwọ nke a na-akpọ secondary school, amamihe a na-akpọzi nke anwa n'Igbo, nna m ka arụ si na mmeje nna m kwu na mmeje ya bụ secondary school na ala Igbo. Ihe o ji eme ya ahụ abụ ka m wee mụta Igbo, mụta omenala Igbo. Anya bụ ihe enyekarị m aka. Ọ bụrụkwa na ndị ọzọ esi etu a tụva ụdị elu anwa, na ụmụ anyị akaba arụ nwee ihe na-ebunata fa ala Igbo, ọ dị nnukwu mkpa na ịma na fa ya amụta Igbo. Fa bịa fa na ụmụaka ibe fa, asụsụ Igbo bụ asụsụ izizi fa, ha sụọ Igbo, ọ na-akarị ha mma ịmụta ịtụ anwa. Ọ dị ndekwu mkpa. Nke a bụ etu nsịza nke anwa. Ife ada anyị nwanyị ọkammụta na-abụ na-ekwu etu ha sizi akụzi Igbo kịta, ọ ma mma. Agwụ na-agba ya na-agala elu ogwurugwu. O nwee elu na-eme ka ntụọlụ ụnụ. Anyị na-akụzi nya bụ Igbo ka o esi wee kwe ghọta. Ife ama anyị na-akpọ ọkwa ya bụ izugbe na Central Igbo. Igbo izugbe must not be forgotten. Ihe unu na-eme bụ unu na-enwe ihe ndị oyibo na-akpọ annual conference. Abịa a na-atụgharị ihe niile ma okwu ọfụ ga o nwega okwu ihe dịga n'oyibo na-adọrọ n'Igbo. Ọ bụ ndị dị ka ọ gbalụfa ma ọ sịrị ya mwepụtabaga ihe anyị akpọ windo, ọ bụrụ ntapụ aja, wepụta university, ọ bụrụ mahadum, bụrụ wepụta certificate, ọ bụla asambodo. Ụdị elu a must be an annual thing. See, Oyibo, English language. Oyibo na borrowed from Oyibo ebe o tiri aka. O nwere obodo ine ha anya na amamihe a na-akpọ dictionary n'Igbo kịta. Mana ine ha anya na ọsọ dictionary kịta nke kịta na onwego asụsụ sigaba anyị na Nigeria wee baa na ya. Nkọwa okwu enwego ndị si na be anyị Nigeria wee banye na nkọwa okwu
oyibo English ya na ịnwa bụ ndị Igbo ya egbe amala ụzụ amalụ akpụ ogene ya na egbe anya n'ọdụ unu yi na-enwe annual conference unu ya enwe kọmitii ị na-atụnesi ụmụ ihe dịga ka enwe annual conference ahụ ewepụta ya ma ndị agha arụlụ wee tinye n'ife a na-eme ndị adụrọ mma ewepịa ọdụ nnukwu mkpa ndị oyibo na-emie Igbo mee ya ọ bụrụ alụ etu English language si wee bulidebe ebulu etu ọ dị kịta bịa na-ebu na-aga Igbo abụrụ Igbo ezuru ezu ka ntị ya etu anwa Igbo ezuru ezu ihe na-adọrọ n'Igbo bụ unu nwa ka ọ dị elu ikwu ife anyị akpụ ya unu ya emebe bidokwazie ebe ọ gbalụfa kwụsị n'ihe gbasalụ idevelop Igbo language ihe niile anwa na-adọrọ n'Igbo ka amara ịma ihe anyị akpụ ya afọ onye baa nkịtị ya ka ọ ya aza ibunu gbakọsi anyị ọkwụnụfụ nọọ ihe a ka anyị na-akpọzi ihe a kọtin ọgwụ kọtin ka nji aka ihe a na ihe a ka unu chọọ ka a na-akpọ kọtin n'ala Igbo anyị akpọbịa mgbe anyị ga-eji wee kpụ ya ihe anwa arọ na abụọ na ịtọ ọ dịka mahadum ma asambodo ma ntabu aja ụmụnna mekwugbu unu n'okwu ka m hapụgodi etu a daalụnụ enwe m ajụjụ maka Dr. Law Mefo. Anọ m ya. Nna anyị ihe niile ekwe masị gị anya o nwere akwụkwọ gbarụfanyela ya aka a na-arịfasị every year a na-agụgharị ya na-etinyetukwu okwu ụfọdụ o nwere ebe tinyesi ebe na mahadum a teknọlọji a na-akpọ teknụzụ mana ndị anyị na-atụgharị bụ ndị anyị enweghị dịka anyị ama nje tụgharịbasịba ka anyị mebe anyị hapụ ịsala chi ka anyị wee nweta ụtụtụ ọma mba ndị anyị nwere anyị na-ahapụ ndị anyị enweghị ka anyị wee nwee mmụba multiplication ka anyị wee nwee mmụba ụtọ asụsụ anyị asụsụ anyị na-eto kwa ụbọchị ọ bụrụ anyị nọ n'ụzọ ọ bụrụ ụmụaka ha sị na ha nọ na street na ha nọ na field mara ihe na-eme mana nna ya onwe ya nchi eju ọ dị mma na ndị Igbo ga na-asị na ndị Igbo afụrụ onwe ha n'anya ma ọ bụ mgbe ị na-ekwu maka ndị Biafra isi na onwe ihe anyị nwere a na-echekwa na anyị nwere onye nwere gị onwere mmadụ onye nwere ka a na-ayọ nwee Ezali chief na South Africa na ndị ọzọ agwụga anya na-ekpọzi afa ndị onye nwe unu onwere mmadụ unu mazịkwa ka anyị si nụ akụkọ onwe ka si n'akụkọ agha wee mebichasị ihe niile anyị wee toruo n'aja ndị Igbo ọ dị ha n'ọbara na mmiri na-aga ha n'ahụ bụ ịgba mbọ ha na-ada mba ihe na-ayọ ọ na-ewute n'aba n'ọkpụ mgbe niile na-asị na ndị Igbo kpọrọ onwe fa asị ndị Igbo nwere ihe nwa anyị nwere ebu nwee mpụ nwerife anya nwere anyị kpọrọ nwa ya asị ihe ji si na ya kpọrọ nwa ya sọsọ onye Igbo ya bụ ọzụsịa nwa afọ 7 oduoyi unu bidoro ya afịa o jee South Africa nwanne nwoke nọ South Africa ije mmadụ n'ọkpọfego na South Africa bụ ọgaranya kịta sọsọ onye Igbo nwee ike ime ndị Hausa na ndị Yoruba dị eme ọ na-adị m ka anya dị anyị n'ire oge niile ka anyị na-asị na ndị Igbo na-agba mbọ maka na ike dị n'okwu ọnụ esi na ndị Igbo afụrụ onwe ha anya ndị Igbo fụrụ onwe ha n'anya onye Igbo nwere ike ime onye Igbo ibi omegbu ya obi bụ na ọ bụrụ na onye na-ada mba ndị bekee na onye dị lazy ọgbụ ya nkịtị bụ na ị na-agba mbọ onye Igbo ka gateman ya onye na-eche nche na bie nọkọta from gateman baa zụba ya ha si n'ịzụ ahịa obidori afịa ruo tata nke mma anaghị m akụ ihe m amaghị ndị Igbo biko ka anyị na-asị na Igbo dị mma bụ amaka anyị fụrụ onwe anyị n'anya ndị niile na-ada mba n'ịkwalite asụsụ anyị dịka ndị gọọmenti na ndị niile dị iche iche anyị ga na-ayọsi ha ike ka ha mee nke ekwesie nkwado ememe na mahadum anyị dị na Chukwuemeka Odumegwu Ojukwu ka a na-asị na ndị Igbo
mgbe Peter Obi bata wee sị na onye Igbo nwa Igbo ọbụla gụchara akwụkwọ nwee nzere dị mma na a ga-enye ọrụ. Ozugbo Peter Obi na-esepụ ụkwụ n'ọchịchị, ada anụzi aka gboro Naije na gọọmenti haus ekweda iru ebe a na-agwa gọvanọ okwu. Onye ọbụla na-ekwu onye Igbo weluzie nke bụzi okwu bụ na ebekwa na gọọmenti haus ha welukwu sikwa na Igbo mee nke nwa. Kedu onye ga-emezie? Ndị nkụzi ga-eje gbawa ọba ego ndị gọọmenti wee je weta ego wee na-akwado asụsụ Igbo. Elukwazia na ebe anyị akọwaziri anyị n'Igbo mee nke a. O nwere conference nje na London, Igbo conference 2019 or thereabout. Ka njele ebe a gịnị mee? Eji oyibo wee na-asịsị na-asụ Igbo. Ebe a na-asụ oyibo na Central London na University College London ka je ya. Wele oyibo wee na-asụ si na-asụ Igbo. Na-asụ oyibo si na-asụ Igbo. Na-ebe akwa. Akpọ conference ahụ iwe nwekwana ndị na-eje akpọ ya ọzọ ejezi m ebe ọ bụla oyibo ka eji na-asụ. Mkpọrọ nwa na ofu nwa m si mba na-efo n'ebe ahụ. Mkpọrọ nwa ya na-akụ wee sị ya kedu Igbo onye ebe ọsụ m biko please mommy n'oyibo ka ọsụ m biko na-akwụ obodo ekita ma mụ bịa m nsị ọkwuo ya ọsị na-ewi nsị ka ihe ọ bụ Nnewi onye Nnewi mama ya na-ebe a na-aba na bekee na-asị na ya asụba Igbo ọ na-aba na bekee. Kedu ka ya esisizi na welu asụsụ bekee wee na-asịsị na-asụ Igbo? Ọ bụ ozi Igbo ka ihe eji na-asụ Igbo. Biko asụsụ anyị amaka, omume anyị amaka, anyị na-agba mbọ. Anyị na-agba mbọ. Ndị Igbo nke nwanne anyị nwaanyị o ji obodo Igbo kwubekwa Igbo. Onye nwanne anyị nwoke ọ nọ South Africa kwubekwa Igbo. Ọ bụ ndị mmụọ bi ihe ahụ ọ bụrụ onye Igbo ka ọ bụ. Onye Igbo amaka. Igbo nnedalụ chere ka m doo oge anya. Igbo nke mbụ bugodo na ebe ịkwụ ka nkwụ na Igbo amaka. O nwego onye nju osi ya ọ bụrụ na ị bụrụ Igbo ka ihe na-abụ ị ga-abụ Hausa ka ọ Birom ka ọ Yoruba ka ife ka abụ na ọ bụrụ na ọ bụrụ Igbo. Mụnwa ụwa m ụwa asaa mba Igbo ka mba bụkwa. Igbo dị mma, Igbo amaka. Nsị na o nwere ihe Igbo nwe ọ bụrụ na ya enwero mmadụ Igbo so na ndị nwekarịkpụrụ mmadụ n'ụwa niile a. Anyị nwee mmadụ Igbo nwelu mmadụ na mba dị iche iche n'ụwa niile a. Irue dị efu Igbo coronavirus vaccine na-apụtara n'aka onye Igbo dị ya. Igbo nwee mmadụ, Igbo nwelu mmadụ, Igbo na-agba mbọ, Igbo nwere obi, Igbo na-agba mbọ, Igbo na-enyekwuru onwe ha aka. Ekwetara m maka na ihe m ma akpọ business engine, ya bụ Igbo apprenticeship scheme a. Onwere ife yi ya n'ụwa niile a. And ọdụ ka ọsọ n'ala Igbo ka ọ dị. Ndị si na Igbo afụrụ onwe ha n'anya na ihe m na-enebe anya ọ bụrụ okene nọ na anyị ọ bụrụ na anyị mkpọ onwe anyị asị, ọ bụrụ ịkpọ asị mebi na m amarụ ka m si be kọwe ya ka ọ bụ danasị ya n'etu anyị esi bịa ịghọta ya. Ihe mụnwa bụ n'obi bụ na ịma nọ na ndị be anyị si nọ na-aba anyụkọ nwa amịrị ọnụ ọsụa ụfụfụ. Igbo ara emekọ ihe ọnụ na olue na ndọrọ ndọrọ ọchịchị gbasara Naịjirịa. Onye ọna na-agba iche iche. Ọ dị nnukwu mkpa ọ na ndọrọndọrọ ime ihe kpatara ewekwana iwe ime ihe kpatara nke ndọrọndọrọ uche ha adịghị ya. Azụmahịa ha na ịgba mbọ ego akwa bụ ebe anya ha dị. A ga-akpọnata mmụọ ha akpọnata. A ga-ejizi maka asị na ya enweghị afọ onwe anyị n'anya. Ndị Hausa bụ ọchịchị ka eji wee zụ ha. Onye bụ ahịa ha na-azụ. Onwe nke nwe shop. Ya ka m na-akọwapụta kịta n'afọ n'anya nwa na-ekwu abụrụ na anyị kpọrọ onwe anyị asị
nọ na ya ada emekọ ihe ọnụ na ọbịa na ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị politiks. Ndị ọzọ dozisi onwe fa, anyị nwagbasi iche iche. Ịpụta nkịta n'ihe gbasara nrụfụ ọchịchị Naijiria dịka ada anyị nwaanyị a si ekwu, ọnọdụ ka eji ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị wee zụ ndị Hausa. Ha planụ sigo ya dozisi eto esi wee dịrị ha arọ 10 na arọ ọgụ na 30 na-abịa abịa, ha akpasigwe. Ndị Yoruba na-esochikwa ha anya n'ihe dịkwa etu ahụ. Ya bụ na anyị atụba elu malụ ka anyị ga-esi wee mekọba ihe ọnụ, ka anyị na-enwe ike anyị tụwa elu ka ọ bụrụ ofu, anyị tụwa elu ka ọ bụrụ ofu. Ifrọfụ kịta na ebe niile anyị na-eje asị anyị enwenwe ike iwepụta ofu onye ya anọchite anya Igbo n'ihe gbasara onye ya achị Naijiria. Ịma na ya afịa anyị na-ekwukwu arụ nke ahụ na ọ ya ekweme. Nke anyị na ihe ekwu kịta ndị Igbo pụtagwo na ha ya etu wee chi Naijiria erugo ọgụ na abụọ kịta afụ, ma ndị ọnụ ruru okwu ma ndị ọnụ erughọ n'okwu. Ọ bụrụkwa etu anwa ihe anyị ahụ na-adị mmadụ, ọ na-adị maka mmadụ dịka ọnụ akọ ya. Anyị atụ elu ka anyị mara ka obi bụrụ n'ofu, ka elo bụrụ n'ofu, ka anyị nwee ike anyị kpasịa na be anyị ofu onye ekwue n'afọ Igbo niile. Ọtọ ya ị na-efe anya ọkwụnụ mana na-enweghị ọha na eze na-abụ, enweghị ọha na eze kịta afụ, nwekwa ọha na eze ọzọ. Enwe ọha na eze ndị Igbo worldwide, nwee ọha na eze ndị Igbo General Assembly, erejistago na Corporate Affairs Commission Nigeria. Nke ọkwụnụ ha aghọta ihe na-ekwu, ọya bụ ihe mụnwa, ọya bụ adịghị atụkọ elu anwụ ọnụ na-ekwu. Ndị Yoruba ara eme ya etu ahụ, ndị Hausa ara eme ya etu ahụ, sọsọ na ala Igbo. Nne ya nwe odo pụta ahụ kwụsie, nne ya nwe odo bụ President General ọha na eze, suppose ịbụ ekwusie ọgwụ na ala Igbo. Ozugbo na okwusie okwu na-emechi akwụkwọ, mana okwusie ọgwụ edu ahụ ụmụazị na-apụtara ọkụkụ akwụ akọlụ ihe nwere isi wee mebisi okwu niile anwa, wee medidi ya wee rukwe nke na ha njezi wee rejista ọha na eze ọzọkwa. Nke a na-ha eme kịta mụ na gị na-abụ nọfọ ada anyị. Ya bụ ihe mụnwa na-ekwu na ekwutesịrọ mmịa, ọ bụrụ na ọ na ya fụrụ nwaanyị n'anya, ọ na ya ejikọrọ obi ọnụ. Ụmụnna m enwere m okwu n'ife anyị na-ekwu ka m akwụ m gị n'azụ. Ife njisi akwụ gị n'azụ aghọtara m ife ị na-ekwu, maka na onye njenje ka onye isi awọ mma. O nwero nata ife bụ na ndị Igbo anyị nwere ife niile etu ọkammụta si kwu. Anyị nwee mvu nwee mpụ, anyị nwere ife na-eme ihe na ala Igbo, mana anyị ejikọrọ ọnụ, anyị ghasara aghasa. Onye esi ebe a, onye esi ebe a, ọkọtọrọ nwanne ya ejebe, ọkọtọrọ nwanne ya ejebe. Onye nke ọpụzi ọsị ife a na-azọ amarọ m ofu ka anyị niile na-aga, mana apụtazịa ihe enye ezi onye Chineke, maka na onyinye dị iche iche. Etu a ka anyị niile nọrọ ebe a, onyinye anyị dị iche iche. Etu o si ekwu okwu bụ n'okwu sị na ndị Igbo, na ọ bụ na anyị asị ka anyị kewaa kịta, o nwere ebe anyị na-eje, nwere ife anyị ji, mana ndị Hausa famikọgwolu mmanụ unu kpọ alụgoro ha Abuja, ndị Lagos ihe ejere ọdaba Victoria Island ihe ejero. Mana ọ bụrụ na anyị niile ejiri nwa arụ ana jikọọ ọnụ, jikọọ Igbo ọnụ, wee gaba, wee too ofu onye bụ ezigbo mmadụ, wee gaba, anyị eje zọta. Mgbe anyị chịbalụ, anyị chi ya sọsọ ofu arọ, ofu mgbe arọ ka anyị achị na Naijiria, anyị adọtasịa ife niile a, anyị ewetasịa ife niile a etu ndị ọzọ si eweta. Ife ọ na-ekwu ka m na-ekwu si na ndị Igbo anyị ofu onye kịta mgbe ọha na eze apụta, ọha na eze ọzọ ebido.
ilue na South Africa onye ebido ife onye nwanna na-ekwu ilue South Africa ọ na-aga na-ekwu ife gbasara Igbo ndị ọzọ na-adọchi ya aka n'azụ na-amụ amụ otu a ka ọ dị ịbịa na US anyị nọ na ya ndị Igbo ebido m Igbo school agbasa na-asị n'ọka mma andị na faya na-akọtọ nke ka fa wee bido nkefa etu a ka ọ dị o nwere onye Hausa ya ebido ofu mkpụrụ onye nwee ego kịta n'ugwu Hausa ndị niile a na-eje bie na-eri nri anyị akọrọfa ọnụ mana ọ bụrụ onye Igbo onye gị nri na-abụ ụtụtụ onyekwaghị ọzọ echi bịakwa ọzọ ọgwa gị na-abeghị ọ dị etu a anyị kwesịrị ichenji omume anyị ichegharị echiche ka anyị niile nwee mmụọ nnabata ndị ọcha anyị fụ na nwata ife afa na-azọ nzọrọ ndọrọ ọchịchị palukwa na onwefa fa akpakọkwa onwefa ọnụ kechikwa onwefa ma ndị Igbo anyị fa ya azọsịa zọkwuo n'ime ụlọ zọọ ebe ọbụla fa nọ fa aghasara aghasa ka anyị jikọta n'onwe anyị ọnụ na-anụ kịta bụ na-enwegwo Nnamdị Kalụ ọzọ kedafia IBO ya ugboro one olugbo 5 ụzọ 5 otu 5 na-ekwukwa maka ife Nnamdị na-ekwu ka anyị jikọọ n'onwe anyị ọnụ udo dịla anyị ịfụnanya ka anyị na-enwero ka anyị wekọta onwe anyị ọnụ bụrụ ịfụnanya. Ndewo, achọrọ m imetụ ọnụ n'ebe azụmahịa dị n'ife nna anyị mefokwu. O metụrụ aka ebe ahụ mgbe ọ sara asịsa nke abụọ a. Ihe ọ na-ekwu bụ ife a na-akpọ patriotic bourgeoisie. And the no political class bụ ha na-create patriotic bourgeoisie. Kedu ndị bụ patriotic bourgeoisie? Ndị nwere ezigbote bụ nwa amụrụ mụba mma nwere mmetụta obodo n'obi ime ka fa bụrụ ndị kpatara ego rie nne. Ịbịa na Awụsa, ife ha Awụsa Fulani, ife ha nwere bụ Dangote, ọ ya bụ dia patriotic bourgeoisie. Enwekwere ndị dịkwa ka Dangote ahụ wee nyelufe aka wee kpaa nnukwu ego. Achị ịlụso agha kịta, Dangote ga-azụ ngwa agha niile a ga-eji wee lụso agha. O nwere ego imi enu. Ịbịa n'ala Yoruba fa nwekwara ụdị ndị dị etu a. Ndị niile ụmụnne fa nọ n'ọchịchị wee mebe afafa wee nwee nnukwu ego. Ka Jonathan banyere, ọ chọkwara ime mmadụ dịka Tony Elumelu inye ya ụdị ọnọdụ a. Mana o rucharozi ya nwa pụọ. Ndị Igbo dịka o si wee kwuo ụdị ọnọdụ anyị nọ. Anyị nwere Dangote ahụ, mana ndị Igbo were ọgụ ụlọ wee gbuo Dangote nke anyị nwa. Onye bụ Dangote a? Ọ Godwin eke echichi Ikeluba GMO. Ewere ụmụ local politics ndị ọka etiti wee gbagbue. GMO nọ mana pharmaceutical. Ọ nọ mana ma rally. Ọ nọ ma drug, ma ọ nọ n'ụdị ife ọbụla, ma akwa ma ife oyi, ma ụdị ife ọbụla. Otu a Dangote si wee nọrọ ma nri ma ife niile. O siri ike ịnọ na be gị without ịtụnyere Dangote. Anyị wee nwee nke anyị gbufuo with local politics ndị ọka etiti. Maka na ndị Igbo na-adị mma igbu dike n'ọgụ ụlọ. Maka na igbuo dike n'ọgụ ụlọ, ịpụta n'ọgụ ama, agha eri obodo. Achọba dike. Now, Ibeto, mgbe a bịa na-ehumiliate Ibeto, mmadụ ole bụ ndị Igbo pụtara kwụrụsị Ibeto simenti ga-akwụlili n'ịmanye sọsọ Dangote monopoly n'ife niile, ma nke a na-eri n'ọnụ, ma ife niile iku ume ikuru Dangote. Ije inye Dangote ego. Kedu nke anyị nwere monopoly? Enwere onye Igbo chọgodo inwe n'okwu, onye Igbo ga-ejekwe gba izu si rapụ onye a ife ọ na-akọ eri even kwukwu ori ụta ga-esi wee kripụlụ nwanne ya. Mana enwere m obi aṅụrị mgbe nwanne anyị nwoke ali na onye ma mgbe a chọrọ ikilipụrụ ya ndị Igbo tibe ha eburukwe ka ha kripụlụ maka ndị a ka anyị ghọta ife gbasara ndọrọ ndọrọ. So ọ ya melụ ha chọọ ka ha kripụọ ma ịnọsi maka na fa chọrọ ka e nwere onye Igbo ga-enwe nnukwu ego, maka na onye Igbo nwee nnukwu ego onwe ike na pawa eme ihe mpawa. Anyị na-ekwukwa n'ụbụ ka anyị kwalite Igbo n'ezinụlọ. Anyị na-adịghị anyị na-akọ na anyị na-esi na ya na biko
Okay, ngwa ka m lọtaba ihe mee n'okwu. Yeah. Ihe mee n'obo ka m kwuo okwu, ihe mee n'obo na anyị ga-akakwa nzukọ ọzọ wee ka anya kedu ka anyị esi wee tụọ elu ka Igbo kwụsị anya ukwu, obi ose, obi Anya ụfụ. ntakasị, anya ụfụ. Ọ dị mma. Anya Ndewo. asụsụ Igbo. Asụsụ Igbo malite amụrụ ara ịkwado asụsụ Igbo n'ezinụlọ. Ọ bụ ọrụ nne na nna ị na-asụrụ ụmụ ha asụsụ Igbo mgbe ọbụla ka ha wee na-amụta ya, ọ na-aba ha n'ọmị, ha were ya na-ekwu okwu, were ya na-eme ngala dịka ka a na-ayọ ntụkọ ọgụ si ekwu pila skuul. Anyị ga na-eji Igbo eme ọnụ ebe ọ na-asụ asụsụ Igbo. O nwere ihe akpa na-asị nne na nna anyị na-agwa anyị ịnakwasị ichetakwa ebe isi, chetakwa ezinụlọ gị, pụtakwa ezinụlọ. Nwa ihe ọ ga-abụ ịpụ ọnụ ụzọ emasị nwunye ya mere ihe a, sị mba na onye agaghị eme ihe a, n'ọnwụ Okeke, n'ọnwụ Ọkafọ na-ejiri ihe a mara ha. Ihe a niile bụsi ihe so n'asụsụ Igbo na omenala Igbo. Onye ka na-ekwu ka anyị na-akwalite n'asụsụ Igbo ebe ọbụla asụsụ Igbo ma ihe. Onye ọbụla na-asụ, nwatakịrị ọbụla na-asụ asụsụ Igbo na-ama akwụkwọ, maka na tupu ya ede asụsụ ọbụla ọ chọrọ eso, ọ ga-ebu ụzọ tụgharịa ya n'Igbo, ọ wee banye ya n'isi, banye ya n'ọmị. Ana m ekele ndị niile bịara n'ụbọchị nke taa, ndị niile wụla anyị ndị isiokwu. Anyị na-ekene unu, Chukwu gozie unu. Ndị niile kwuru okwu, udo dịrị unu. Ndị nọnyekwa na-anọ ya, anyị na-ekene unu. Anyị na-asị ka Chukwu Okike kere mmadụ, kee n'igwe n'ala, nọnyechara unu ebe ọbụla unu nọ n'ihe niile unu na-eme. Nsị ya gazie. Mgbe ọzọkwa anyị ga-abịakwa ka anyị kpakwa maka ọdịmma ndị Igbo, omenala Igbo, maka asụsụ Igbo. Asụsụ Igbo ga-adịgide. Daalụ no. Ọ dị ka kwanyedego n'isi njedebe n'ụbọchị nke taa. Aha m bụkwa Dọkịta Ngozi Alike. Anọ m na mahadum, anọ m na ngalaba amamihe filọsọfị na mahadum Nnamdi Azikiwe dị n'Awka. Daalụ. Asị ka Chukwu Anaghị ntụkọ ọgụ ka onye ebe ị bụ. Abụ m onye Ụmụdịọka. Okay, mụnwa bụ Abatete. Ụmụdịọka nọzi kịta na Adunukọfịa, maka anụ etinyego anyị na Adunukọfịa. Mgbe mbụ bụ Idemmili. Mụnwa bụ Abatete. Ọ na-Abatete ka m na-eje ije di. Ana m anụ di na ndị be ntụkọ ọgụ na Abatete. That's what I'm asking now. That's my maternal grandparents. Ewo. Ndị be ntụkọ ọgụ niile, ma mmụọ ntụkọ ọgụ, mana Anarene, ihe na-anụ maka Anarene, Michael ntụkọ ọgụ. Michael ntụkọ ọgụ bụ nna di m. Mmụọ ka mmụọ. Mmụọ ndị be ntụkọ ọgụ nnọọ. That's mụọ bụ Dr. Law Mefo Umudunu. Ka ebe ị nọ kịta? Anọ m Abuja. Anọ m US, anọ m Baltimore, Maryland. I'll get your contact from from the. Iko na ụmụnne m, ihe anyị na-eme ebe a, unu ga na-afụ ya maka anyị na-etinye. Anyị chọrọ Igbo school ka ọ gbasa ebe niile. That's nice. Ị ga-afụ na anyị nwee uniform, anyị na-eyi ya wee na-ezuko, na anyị nọrụ n'otu. Oke mgbasa, oke ntụgasị na-atụgasị, ọ na-ejikọ Igbo ọnụ. Anyị bido ihe asị kịta na Igbo school n'obido. Ihe nji wee baa anya pila bụ na nsị na m achọrọ afa m. Na ife nji wee baa pila bụ ka ọ bụrụ Progressive Igbo Leaders Association. Ọnya bụ pila. Progressive Igbo Leaders Association. Anyị bido ya n'ebe niile, ndị Igbo nwe ya. Onye bido ife dị mma n'ụmụnne ya ejide aka kwụdị ya, ọ wee gbasawa. Mana ibido nke a, nwanne gị eje bido,
a na-aghọ aghụghọ na-akpagharị. Ọ dịrọ m mma onye nwanne ya bidoro ife ikwudosie ihe denu nke ya ebido, maka na iwere ezigbo omume wee kwado onye bidoro ife dị mma nke Chineke emepeela gị nke gị ọ gaba. Mana ndị Igbo anyị abụrụ ya na ọkafa dọtue gị gafa ligolu. Ị na-adọtu o nwere onye ya akwụdonu, onye ya ligolu adọtue ya, nwanne ya ligolu adọtue ya. Onye na-eme anyị nwere onye obi ya onye agarọ n'iru. Ọ ga-epe mpe onwe egwu anyị na-agụ, onye kwụrụ ọtọ adọtuo ya, onye kwụrụ ọtọ ọ dị ebe niile. Onye kwụrụ ọtọ akwatuo ya. Ọ dịrọ n'ugwu Hausa, ọ dịrọ n'ugwu Hausa, ọ dịrọ na Yoruba, ọ dịrọ na Yoruba, ọ dịrọ n'ugwu Hausa. Njirimara na-ekwesịghị iji bụrụ njirimara, njirimara na-ekwesịghị ịbụ njirimara. Ọjọka. Ọ dị egwu. Daalụnụ. Daalụ.